Anambra ga lụọ di. O we dị ha we all of niile Imo State gbara m gburu ma gburu m Ugwuta ma akọvara m everywhere. Na-akọ iri chop mission ọsịsọ. Get out. Make I just show you ka mmanya gị movie. Iwe small boy na-asa ahụ n'afọ n'afọ but itola chena ewu ị nwere age but brain gị dị ka brain ụmụazị. Brain ụmụazị. Ebere m na-aba n'aka ewu iti ke kpọgachi aha ewu jee pipe wee belefis. Ndị Anambra na-akpọ ụgwọ a na-akpọ ụda agwa ahụ. Anambra men na-use their brain. Onye ka enwe brain. Ndị na-akpọ ụda agwa wụ ndị Imo, ndị dịka ndị Imo. Ndị Anambra na-akpọ ụda agwa jee pipe a wee belefis. Anambra men na-achụ ego. Especially my owu onye ụkwa awụ m onye Osumenyi. Awụ m onye owu onye ụkwa awụ m onye Osumenyi. Lekwa be ha, lekwa be anyị, lekwa mich. So ama m ebe blood a chiri baa anya. O jiri too messed up. E nwere dide m gwara ya, ọ bụrụ na o nwere little brain m connect with connection o nwere n'ụwa, if na ọ ga-akpụ ihe a na-akpọ ngabasị ọgaranya. But onwe ma e nwere ndị amụrụ na Anambra ma ebe the Imo State, some of the Imo State brain iji bata ha n'isi. Ngwanụ ndị amụrụ n'Imo State, Anambra brain aba ha n'isi. I'm telling you the truth. Share and click love. Ka m shi gị mmanya gị movie iwu iti. Amụna gị m aga m afa. Gee ntị. Mgbe m mere video awụ March 31st. Mgbe nji ha ga-adị a. Olo, chere, ọwụghị the first video, chere, chere ma hapụ inye gị mistake. No, ka ahụ the second one. The first one anyị gara, chere ma agwa gị ya. October 16th, 2023, mgbe m gara the first video. Mgbe ahụ m abịa nụmarụ ụmọchị, no, oge ọwụhụkwa that side o. Na ọwụ ebe ahụ Ebuka Obi zụchara that time, ndị mmadụ azụwa ala ma agba break. Gba break. Mgbe m mere ihe a October 16, 2003. Mgbe m bidoro ije ihe a. Ya nọrọ nga na-amagharị akpa amụ. Na-arịọ few months ka na-arịọ akụ. Please, gbado m ebe ere ga dị ala. Gwa m ebe ere ga dị ala. Ọ wụ onye ancestral land nna ya. A na-ajụ ebe ere ga. Gbado m ebe ere ga dị ala ka m gasịrị. Ewu. Iti. Onye shi nna ga-akpatala ego. Onye chi nna ga-akpatala ego soro gị gaa nara because ihe nne ji na-anawo akụ ndị mgbamgbakọrọma. Anyị kpara okporoko. Nna gị jikọ ya kpaa okporoko. Ọhịa nna gị jikọ ya mee rie elu because ịma nnụ ji alaike mme ngwọ. Ndị ngọ ọkpala ji alaike mme ngwọ mmiri elu. Eji ha alaike mme ngwọ. Nna gị ejikọ ya ṅụcha mme ngwọ ga-abịa ịkọọla m rubbish. Arịkwara ha mgba. Arịba eje ka ị ga-ego. Arịba eje ka ị ga-ego. But nna gị dere battery nnu. Ebe abịa. Listen, come and watch the video session. Ị na-anụ ya? Ị na the place or not? Oh, you get the place you got or not? Ebu m ugwu ụzọ hụ ihe ụlọ. Ihe ọwụ ụmụ ebe ke nnu. Ihe ọwụ ụmụ ebe ke nnu. Ị na-anụ ya? That is private. Ị na-anụ ya? Everybody man know Ebuka Obi nwe the land. Ị na-anụ ya? Inside the land. So lay Ebuka Obi nwe from here now. Agụ m ndeje. Agụ ndeje. Ndị ji na-ama nga na mfe eke ala nna ha. His own house. Onye nwa bidoro the main building. Ị nụrụ ya? So currently Ị nụrụ mgbe m jiri gaa? But I kept it to myself. Arịghị ọwụhụ m gị. I couldn't even know about this. I kept it to myself. You know why? Oh, here mega secrets. I will respect that. But ukegi ga-agbapụta be iri ndị mmadụ local ka ijikwara wuri ndị jin. Dekwa bike unu eji apa agarịga ebe ke nnu. Akwenu na ya. A gara round to ga shim everything. Ị hụ na ya? Ị na-anụ ya? Gee ntị. Land. Ị na-anụ ya? They are meeting on Monday. Sorry, on Tuesday to finalize. Because hapụ ị na-anụ private conversation because enwe onye ọgbụ gị. Ihe m ji reply gị je na m bịara bịa na-eme ọnụ lekwa ya lekwa beacons of land ndị m zụrụ. Ịhụcha nụkwụ nwụ ọ wụ ebe ke nnu lekwa ha. Idesi ya m Ebe ke nnọ. Lekwa omenala checha ihe mere na omenala. Kwa ịhụnanya. Gị na-ahụ ya? Achọrọ m gị ishima ihu ndị. Because you're not supposed to see them. Ewe onye wụ gị. Ịma ihe ji gba m ime gị isi na m chọrọ ịzụ na m ga-apịa na m ga-emechie m ike. Ogechi, Ogechi ka mma. Ochichi, ichi ichi ka mma. Ichi ichi. Ai Chineke ya. Ichi ichi, ichi ichi ka mma. Were bụ oguru meti ahụ. Ịnụbe na Ogechi ka mma. Lekwa, lekwa, lekwa omenala. Ị na-ahụ ya? Achọrọ m gị ma ndị ijechi nwaanyị jiri ọchị nwaanyị ala. Ọsị Ogechi, aga m ama m na ị ga-achọ ịbịa zụọ ịbịa hia ihe na-emechi gị dịka onye m bịara bịa bee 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 amụ ya n'abalị. Ọma na m bịara bịa kpụfuo amụ ya. Kpụfu ihe o ji wuru nwoke, arụfụrụ m ihe o ji wuru nwoke. Ihe ọ na-emeti na agwụcha afọ. Abịara m spiritually. Kpụrụ amụ gị ihe iji wuru nwoke kpụtuo ya. Ya bụ ihe a na-amagharị wuo onye ara. Ebe bịa shatuo gị ejiri mee gị nwoke. Ya bịa nga na-aja nye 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 chi. Agachi agachi agachi. Don't be surprised ama na tenant house ga-ebulide ga amasha nwa ya. Look at you. Chinga bịa mee jee Scott. Ịnọchi ọnụ ụzọ mee I will deal with you mercilessly. Nwa onye wụ gịnị? Nwa ihe nna gị na ya wụrụ gị. Ịmasha akụji efe efe. Ị ga-esi ole aba? Amụrụ gị na pọ, ị ga-anwụ na pọ. Come on, njem ebe ahụ ọsịsọ. Na-akọ iri. Lekwa ya. Different lekwa ya. Ị na-ahụ ya? Different houses ka m gara. Agara m tọrọ. Because ofu onye anaghị enwe ala ebe ka unu ahụ. Ọwụ family, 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 family. Ije awụghị ije obere. Even akwa nwaanyị anya lụọla ya kpa. Na-akọ iri. Come on, mission ọsịsọ. Ọwala. Dezi enwere Dezi commentary gị data azụọla di ya before self ga-apụta. Nke wu second video. Ịhụnanya. Ị na-anụ ya? Ka wụ current recent video to reconfirm ka anyị gara aga bidoro October 2013. Na-akọ eri. Come on, shut up ọsịsọ. Lekwa another omenala. Ke wụ recent ke another one that I want to buy. Gee ntị. Lee ya another omenala. Lekwa ya. Ịhụnanya. Chema achọrọ m ịgba ya achọrọ m ịgba ya ha. Achọrọ m shi gị na ahụjichi ihu ha. Kekwa another omenala. Le mme nyere nwa ego. Achọrọ m ka ihu dị ihu these people. Achọrọ m ịhụ mgbe a setara aka nye ha ego. Kwe ịhụ na ego omenala. Kwe na mma mpe ga kwe ịhụnanya. Kwe ịhụnanya. Ịhụnanya kewa another second missionary journey. Ka ịhụnanya. Hụ na bundle of ego. Sedafa ịzụma material anya apara ya pega nwụọ. Ị na-ahụ ya? Anara na ya. Idesi ya m. Taa shut up. Mechie ọnụ. Chance for queen. Nwanne queen awụ n'ọnụ ọsịsọ. Come on, clear road iwu onye ara. Clear road for queen ọsịsọ. Iwu onye ara. Na-akọ eri. Very soon ga-ama mee clear. Even ụyọ mpaghara ahụ ma abịa zụọ ya if you don't take time. Zụọ ụyọ nna gị kpọpụ gị kọtụ. Shiga ga ọnụ akọtụ shigbuo gị. Don't be surprised. Ma bịa ụyọ nna gị zụrụ gị mkpọkọrọ ụyọ ahụ nna gị rụrụ dị ya. Zụrụ ya wute ego. Onye nwe ego nwe mba. Mechie ọnụ and go and hustle like a man. Agbazila ọsọ ahịa. Ọ dị gbala ọsọ ahịa. Ị na-emenye mmadụ ihere. Ka ihe ịma iti ka iwu ga na-ama down. Empty things. I hate men that do empty things. Ihe niile m mere, my husband is not aware. These things eji m ego m. Ọ dịrọ aware because ọ na investment na-agbazi m ara. So nwere some certain things mmechazie eche oke kere mma kere mma. So achọrọ m ka m na ya na-eme log ahead. Ego m, my hard and money. Na-akọ eri. Now let's go back to J Pipe. Ka m hapụ ebe a ka m gaghachi back to J Pipe. Ihe m ji shika ka ị dị aware. Ka ị dị aware mgbe ị ka na-ajụ mgbe ị ka na-ajụ ebe dị tin mere oge eche azụ mee n'ala. Mgbe mụ na gị na-ekwu, why didn't I ask you? She akwa iwe onye nga ọkpa ala. Lekwa ihe m hụrụ. I could have imposed you now, but no, I'm not you. I'm not gonna J Park ebe ọla ahụ na anaghị mgbe mụ na unu enwere discuss all this kind of a thing. I could have forced to say biko ga lekwa ebe m chọrọ. By then ọ mgba nke kara iji nwee brain chọmagodi. But why would I tell you? Amana m onye wu that's even on my platform kwuka. Do I know you that much? Dala. Now let's go back to J Pipe. Chere? Where is that? Chai. What's the last part of it? Apụta ebe ahụ o mention. Hey. Akụ Zion. Chai, but I didn't I can't pụta. Hey. Ọ dị ka mgbe o rekọdụ ya ịma fast ya delete ọwụ ihe niile na-abatacha. Ka anyị na-ege. Let's listen. Ka anyị listen ya gị. N'ife a na-abịa gịnị na-abịa nna gị. Then na-akọ ya. Agbanyeghị na ndị obi akpọ, ndị obi akpọ, ndị obi ilu. Ndị obi akpọ, ndị obi ilu. Those who can. Unu kwesịrị ịdị ikele anyị that anyị bịaghị develop ebe ndị nga ọkpala could not develop. Ebe onye dịka this messed up man couldn't develop. Unu kwesịrị ịbịa kelee anyị. Yes. Oh, i develop fu ebe ahụ. Kemgbe ị nọ nga ọkpala bịa ji m ala ịzụrụ ebe ahụ. Asị na o nwere ndị obi adị ị na-akọ irizi akọ iri. Ị na-akọ iri akọ iri. Maka chi ị nwere ozi point. This situation ka m chọrọ shi gị nọrọ. And ịbatala ya. Come back to their fatherland. Ah, good. I'm happy for you because J Pipe number 1 glasses ikpu omega hụ dị gị ihere. Ke ka isi were gum, were this fake aba made, were na Can you go back to Naga business in Aba? Oh, exactly. This is in Naga look. Exactly, you represent who you was. Oh, ebe kwere gị. That in Naga, that in Naga na Aba. Oh, ha na-ekpu ihe a. Here we Naga glass. At this modern generation, ke a na-ekpu ụdị ihe a were gum nya J Park, were gum nya fly ife gị n'elu, were gum. Nna nwaanyị ga yiri ka onye kere ihe nna m na-ele this ụbọchị. Nwanne, can't you be simple the way I am? Must you kwakojuola me onye ara? Ọwụnị ka ga ya lụga. Eh? Ị n'ime moto kpọ ya na-aga. Moto ị nọ na iche na ọwụ na-aga ha ị na-agbabu before. Eh? Na ah. Ọkwa today, a nọrọ ya confirm ọ. Na gọvanọ eziokwu is doing the right thing. Ọ sịrị soro ndị na-enwe aṅụrị nwa aṅụrị, soro ndị na-eru uju rukwa uju. Ebe a bụ ihe ọṅụ, ihe aṅụrị. Na gịnị mere na something na-abata na nga ọgbaala gọvanọ eziokwu wee mere grab ya n'elu sọpọtụ ọtụtụ igwe ọba wee sị ka ya bụ ife ahụ. Chere ihe o ji sọpọtụ ọwa ịbịa gba ọsọ ahịa bịa gbuo ndị mmadụ wayo. Ọ dị sọpọtụ. Ọkwa the same person shi na nwa agụ ata ahịhịa zụrụ ala wute ego ya na-eme investment na nwa agụ ata ahịhịa na-ekwesịghị ime ya. Somebody zụrụ property as hungry as two of you apụta na-agba ọsọ ahịa dị ya. Unu nkwadere integrity whatsoever. Unu nkwadere ihere. Another nwoke ibe unu. Nwoke ibe unu zụrụ ala. Unu apụta na-ejizi ya na hustle to eat. Ihe ọ na-emekwado unu. Ihe ọ na-eme adịdebe m ga-egide aka kpọ unu nwoke amụ kpọtọm. Ihe ọ na-emekwado unu. Ihe ọ nọkwado gị na ntị ka ọ nọ gị n'anya. Eh? Ihe na-agbaziwa ọsọ ahịa. Ọ ga buy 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 and get percentage. Nwoke ibu unu. Ihe bịara na-abịa na-asọtọ ọnụ. Even anụrụ m that ihe ishi ga-awụkwado asụchara gị body spray ga na-eshi from your ex. Oshi anụ m na ọwụ dị ya gbara m, but anụ m from her best friend. Na azụchara gị deodorant ga na-eshi. Mashi dị gị na omega kpọ n'ime amụ gị. Ha shi ihe ị na-eshi onye mere dị gị alụ ji were that deodorant, that body spray mee mee that ad mgbe ahụ ịlụrụ nwaanyị ọhụrụ. The girl bụgachi biko ya gwakwa ihe m gwara unu gwa eziokwu, go and confirm. Asị Uju ama m ihe chụgo Uju o ji gbalaga. Nwoshi azụchana onye body spray na o nwere ike ọ ga-ata atụ for 2 days. Even akpa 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 boxers ụmụ nwaanyị unu riga ihe o. Even looking at J-Park ịmacha oshigbuola mmanụ. Ha shi bata J-Park na-eshi rorororororo na sashi ahụ. So ishi a ishi na onye obodo na-eshi oge nwa na-eshi ya. The girl apụta were deodorant shi papụta ke it's good to buy this. Man ajụ what is the meaning mgbe aka m na beba n'akụkọ n'ụda deodorant ad. Nwanne sashi ahụ ọ nọ ga ahụ. Amana m ma ke ga ya lụrụ na ọ ga-agụ remind gị kpa akwa ịhụ na akpa your ex sorry. The girl will clean resam resam ị ga-amadị na ọ na-eshi ishi ke ga ya ọ bụ otu ihe ahụ o mere nne ji ga ya. Ọgbala ya gazie. Mere bụ na-ewe iwe maka ọ bụrụ na their village ka ọ batara. Mere bụ na-ewe iwe maka ọ bụrụ na their community ka ọ batara. Lekelekela. Mere bụ na-achọ ịṅụ na-achọ ịṅụ sniper maka ọ bụrụ na village ya ka ọ batara. Then I want to eziokwu mgba na ihe ọma batara Ngor Okpala. And the people of Ngor Okpala will see development in massive. But chegoro ma koma kola go ma jụkwala gị. Ihe anyị na-eme commercial na people of Ngor Okpala na-eme commercial. Enwere any of your relative zụrụ that place for development? Is it not the same church people ishi na ị nwere ihe ị ga-ekwu gị kwuo ụwa niile agbasa? Or the same place in the same church people zụrụ the thing? Ishi na ị nwere secret ikwuo dịrị iwe askata. And aga m adọga gị ga-ekwu that secret. Aga m adọga gị ga-ekwu that secret because anyị chọrọ ka anyị nụ the secret. Ọkwa the reason anyị ji adọgo ọkwa the reason that secret ahụ ọkwa the same people ahụ isi ga-eme for people akpalaga na chọọchị ka ị na-eto. Ịhụ na how confused you are. Ịhụ na that you are not coordinated. Ịhụ na that you are agwa gị na m ga-eme brain ga scatter. You will not be na ịma asaga m o. My brother, ịma asaga oge echi. Oyi Chineke. Agwa gị na ị ga-anọ n'elu ọtọ like this amụ ha sụọ gị. Anụ m na ị na-like ọdụ. Ị na-ebucha ma ndeke ha ka trailer. Ịma the girl, this lady na gị na ya na-eme ihe ndele ọcha na-atọ m. The other day jere na nke bishop ọzọ ụbụrụ ha si ndị na-ebuwu over tire, oversize tire. Nwa ahụ chọrọ m the video abịa video ya na-ele ga-eburu like this dọsa preheat a na-ele na ije dasị. Hey hey Jesus. Uju iri happy that onye ebighị gị any STD o because enwe ihe ọ na-achụ enwe ihe ọ na-akpọ. And ndị ọ na-akpọwu ndị anaghị asapụrụ otula ha mmiri ndị awụ ishift iroluo ha dịka Michelin taya ha rolu na bed ha erolu pụta ha rolu na bed ha erolu pụta. Onye a enweghị enide o jere ọwọ ọbalị agba aka abalị agba aka. This man, this girl, the ama much. In fact, I'm in some with some women school you no go, money you no get, and when you hear amu you no get, money you know, and when anything in that again amu. Oh, Chineke God. Hey! Oh, my, una dey suffer. Una dey suffer. Oh, give my call suwago. A man has suwaga again. Oh, that I could refuse to give you the 10 million. I could refuse to give you wedding money, but I could give you a good jigami issue one again. So, like I said, I could part of that auto. Manakwa na nwaanyị gị ji akụ ụgwọ ọkpụ. Okay, dear way. And then in the God one who get air. You if a woman enough, EJ will go wish one again. She is so somebody then again is what the shoe. Am I lying? It's your can never wage. The same day the Ibaga war nyeregi, a gidge is what the shoe. Awashi, Gwami his swahoizon. J-Park, I'm coming for you. I got me make it here now this blue. As your and I got me see any wax. My people tell this. It would the most cheapest man. That's it. It was somebody I gave you 2 naira, 3 naira. Look at you. Ah, shut up, oh. Mashanu. Stop. All this commercial window shabo be scam people. Yeah, ha mega na wa take. You were platform give me commercial. Me were platform me commercial. Azokwala ala. Ịchọkwara ịzụ ala nwe mecha commercial ga-ekwe. Ịchọ mana ji aka gị jee dị address jee zụrụ. Don't buy from them. Ha me ha anaghị open. Azụkwala from nda. Oh, I wish you Wetuokwala. I know you hate me, oh. I know you hate Aku. I know you hate Zion. But let J Park and Governor Eziokwu the last person you will trust in this particular world. I have I am reason for it. That is why for it. These two people, let them be the one. How many work commercial is good? Let them continue to act. How much Tiana. Because 90% of our labor and government and and we allow 5 question am evidence. I don't buy. Can I more? Because them zoro but alam another people who genuine. Azo bikwala okwu gi nda na agbakwa Governor Eziasi chọga ego ji ajakpa ke chọga ego ji ajakpa. I am gonna give you the truth. Don't say I know when you hate me, but were okwu a detuo ya ka na agba m saga. No na so no mmiri the wise. The wise. Nta wu nta agụ. Owu naanị ha ije na nga ọkpala ụmụ okorobịa wụsarala. Ụmụ okorobịa scatterla everywhere. Ị chọrọ shimshima gị video. Na-eche onye ha ga-eri. Governor Eziasi nwere page with Koshia. Ndị agụ abụọ. That is the only way they can use it against una. But I'm here to for so other people who nwere brain aga fall victim. That is my journey here. Always share this video. Forget about the hate. I don't give a fuck. Keep the hate. Rewise. Muranya. Don't fall into these people who desperate. Na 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 emegi ihe gwa ya ma jụọ ya shi a na-eme ihe agwa gị mgbe a gagidere gọọmenti asụ mpaga ọnọdụ a ịnọdụ a ụmụ okorobịa ndị eri na-akpọrọ gịnị mere iso hụ ha? Why didn't you know that all ebe ka nnu close to your house ka azụga this thing? Ka ịnọkọtara na poshi de ịnọkọtara pụta mee post how dare you call me? How dare you call me? Na mee post na dị ala enwekwa onye kpọrọ gị gị na-akụ ekwube for complete 2 months. Ya wụ strategy of a scammer. Post on him did I call you? Kiji create traffic. That could be onye kpọrọ gị. Who is that person that gave you that call? I could never spoke to you. Even that night you called that call because tomorrow night you screenshot or ya na gazala. Anwa kwala anwa za akoshi yanwa. Kema akọtụrụ unu off. Unu kpọ ya elu kpọ ya lọ na-azụ unu. Even no discharge the koshia and akpọ J Park na hotel. Mgbe ozuzu na bata. Go Lagos. Be very enwekwa onye kpọrọ Governor Eziasi ex-convict shi ya o. Don't post. Yana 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 ku ekwubekwa. Ohubekwa akụ. Kemgbe akụ shi gawa nga ọkpala ositibekwa eyes on akụ. So I wonder the kind of reason Ojibia made the post or to catch traffic or onye kpọrọ gị who called you. Achọrọ anyị chọrọ ịma pụta gwa anyị who make that call. Ịhụna ka ndị scammer shi ọrụ ọrụ. Have hate got one thing. Get believe that it works. Because Johnny onye kpọrọ gị. Why did you make such post? Who called you? I could never communicated with you. I could even the yesterday, yesterday or the day before yesterday. Miss call he screenshot again nimlekwa azabe kwa no call from these people. Ko onye kpọziri gị. Akpọrọ gị na spirit ka akpọrọ gị na physical. Why you know the cheapest strategy be igbu ndị mmadụ wayo? Why? Why the cheapest strategy moves unu chọrọ play now on people's intelligence? Why? Why? Another smart move unu mere weshi na allow 15 million there. Hi. Ke ndị nu chọrọ irigbu ihe a? Ke ndị nu chọrọ ịnata ego zụpụtara ha 1 or 2 cheap jizie nke unu zụọ everywhere? Who do you guys want to scam now? Onye ka unu chọrọ iri local? Who want to fall into this trap? Ije ego ndị mmadụ ga-azụpụta your own. Because ịmana shekpa ha ego. Ịmana shi cheap. Who do you guys want to scam? Ndị kpọrọ Zion ụgwọ, ndị kpọrọ akụ ụgwọ that want to come through you that you're doing well. Ndị kpọrọ Ogechi ụgwọ. Who are these miserable, gullible ones unu chọrọ ime ihe a? Ke ndị wụ ha? I will continue to create awareness. So nobody, reasonable ones will not fall into this victim. Ị chọrọ ịzụ ala na nga ọkpa ala. Dinye your relative. Nkwanu ga-ezu ike. Akụ ha ga-ere very soon. It's coming. Akụ ha ga-ere. Ebuka Obi hanyere akụ n'aka. Ị chọrọ ịzụ ala legit one, Ebuka Obi hanyere akụ n'aka. Ha zụpụtachara ya, ewepụtala be people ga-adị interested to buy. Go through akụ. Agakwala tụrụ ndị ọzọ. Anakwala na m agbalago. Don't do it, oh. And each member of Ezioku, of Ezioku, call him. He's from Ngobala. Every ministry Azuala. He is from Anwa kwala anwa. Akpokwala anybody. These people are working hand in hand. Oshi. Oshi, oh, the same governor Ezioku Shakoku J Park. With him now, J Park is not meant to be trusted. Now is with a wise brain. Who's on your J Park in a minute ad? One day on Akabara. Hey, J Park, J Park. Wepu up an ocean or gonna ho. Wepu up an Erima Feju. Keep an on guru. Ha! So soon. Oh, Walonia Gobal. Anwa kwala anwa. That another way, have another moves, have another party. Hey, He's reliable. I hit my chest. Hey, hey, Hey! Oh, sure. The same people, 13 million. Hey! Hey! Because fall into this Samantha scam. Hey, hey! I wish you, I were able to help many, but I don't want to do that. Go through Zion. I have my reason. Hey, ashi, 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 oh, ashi. Nda undoshi. Ihe akwa ụka akpara akpa na nzuzo. Ọkwa oshi o. Timakpanu, timakpanu, timakpanu. Ihe akwa oshi. Nda abụọ. Kewu S convict, kewu S. Ha abụọ ejechakwala nga. Ọkwa na ashi. Hey! Onye sịrị kwuo? Hey! Ị na-abachara mgba? Hey! Ị na-abachara mgba? Hey! This and that, this and that. All ye people of Pharisees, ndị ọjọọ. Ị zụrụ ala obere ego from community. Si n'azụ, ị na-eresikwazi ya people. Na-achọghị ire esikwa ndị a na-ejekwa ụka ahụ. Ndị a na-akụ aka na-eti haleluya. Igoro ala na obere ego n'azụ. Chọzie ka iresikwazi ndị a na-akụ aka n'ụka. Now, gịnị mere na gị na gọvanọ eziokwu ji akpọgidere people ụwa n'ala erula 15 ruo 30 na na erula 15 million? What are your ke ihe plan unu wụ? Ke ihe plan unu wụ? Bụrụ Ebuka Obi made it clear that ị chọrọ ịzụ ala bịa through them maka igwu wayo ihu na obido na ọ makwana no people that mere embrace ka wayo a ga-ebido n'aka. Oh man, all the people that disguise themselves to be Zion member, to be Chariala, to be defending Zion. Oh man, all haka oh Ebuka, he got do this man na who on who spiritual na who physical. Oh man, the persecution get bit from Monday. Oh gwakwara unu agba onye gbukwara wayo n'aka ya nọkwa ya. Things are very hard. They got bata ego. Oh ha ha 50 million one plot area. Oh la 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 la. Hey. Oh shia bakara. No wonder. Nna abụọ jiri be plan. Anọ m here. Ogechi nọ here. Enwe be m na-aga. Unu aga egwu nde. Aga na ohem ji shunu na-ashị anụ ya. I will preach it and preach it. Oh, niile ga-anụ olu m. Oge kwụsịla. Me, I no kwụsị. Lie, lie, lie. Nna nna jee chọrọ n'ọrụ. If you guys get job, unu aga na-eme jee chọọ n'ọrụ. You guys must look for job. Jee chọọ n'ọrụ. Jee paakị na Governor Ezie wee bele fesi. Jee chọọ n'ọrụ ka unu dịrị. Onye ọla nwere ọrụ anaghị ezuzu ụdị nzuzu a. Hey! Gaa chọọ n'ọrụ. Chineke God of Nazareth. Cherekwa na akụ Zion ọkwenye property management nọ n'aka. Akụ agwakwara m unu kewe eziokwu. Ma o kwuru na akụ zụrụ ire arịo ọwụ dị ndị zụrụ dị si na wụ Zion. But Ebuka Obi kwuru ya did not buy any personal property to sell. Ebuka Obi bought everything because of his church members that will. Ebuka Obi aga na-eme ihe chọọchị na-control ihe gbasara land. So o nwere ndị committees ọ mapụrụ at and akụ with the leader. So ka ịtịkwa aware ka ị hapụ fall into victim o. Ndị ọwụkwa naanị ya mega ihe a, they are many. Ọwụ naanị Governor Eziasi, they are many hanging on the street na nga ọkpala. Ha bịa ha sị gị, oh, anyị with the original seller. Be careful. Ọ ma na ya nwere access to social media nga ka ọ ga-akụta ndị n'obodo oyibo. Adabakwala n'ihe aka ndị na-achọ achọ. The worst thing ị ga-emewe iwere ihe nyo a poor man na-achọ achọ. Agbakwala m unu ịchọọla ịzụ ala, but Ebuka Obi made it clear that na ha ga-azụpụta ka ndị mmadụ ga-ego. Nọrọkwa ntị ihe m na-agbago. O kwukwara ya and bụrụ Ebuka Obi aga na-anọ ebe ọ na-epirichi na-arụ ọrụ bịa na-ere ala. Akụkọ o nyefere ya n'aka ndị Zion zụrụ ya in a whole. When ndị ka a ga-ere ere, when time comes, which will happen soon, buy from Zion. Agakwala aga rufu ego gị nye ndị oshi chọrọ ịjakpa Naijiria. Hụna desperado ọ chọga ego wedding. Enweghị ihe ọ chọga ahụ. Really very careful o. I don dey tell una. Oh, enwe onye request ga onye ọkwa onye. Who is this? Enwe onye request ga join. Okay. Ana m like ibu ana m eji Samsung m eme video. That's why I'm not using it. Ndị bụ followers, ndị na-eje ụka, nwere obi onugbu, na obi ilu. Go to Governor Eziokwu page. Mommy, you're doing well. Ikwu eziokwu. Thank you, my You're brother. doing well. Thank You're you. doing well. You're Thank doing you. Onye well. ọla dị careful o. Onye ọla dị careful o. Sure. Onye ọla dị careful o. Nye m nọkwa gbaghe ndị mmadụ wa anya o. Ihe ndị a mission ndị a jiri bịa Zion wụ gịnị ka ha nweta benefit. Ị ga-ahụ ebe Governor Eziokwu na-ajụ ebe ala anọ ebe ala anọ. Why are you worried about ebe a ga-ere ala? Ka ị gbachi na-ekpe were si awụrụkwa na nga ọkpala o ka e mere this thing o. But ị ma na side a side gọọmenti jiri aka ha nye ịzụkwa ala ga-eri azụkwala through them. Gafee ta there ha chicha ga address shi oke nsogbu anụ. You can call him and get information. But orula mme ga-akwụ ụgwọ ji ụkwụ gị gaa. No go through him o. Echekwala through him. Ya nye ga na information post go address post cha no problem. Eh, he did well. Were ego gị ji ụkwụ gị ma ọ gị send your relative o. Yeju the only secured and the nwere CEO. Sorry, nwere C of O wụ Zion property. Gọọmenti enyego ha ya with the full chase. Ka ọ na imeziri tọrọ na ọ tọrọ na akpa amụ gị tọrọ igbu gị. Ka ọ na imeziri is on your own. I know what I'm saying. Gọọmenti eme na occupy the ala niile nọ bịa. Ị gazie ka ndị agụ a ndị ikpiri a. Oh, ndị a nwere motive. I'm a plan unu record ebe this man a na-akpọ nke a jigo unu na. Okay, look, ị mara how desperate this Governor Eziokwu dịwo. Zion apụtabe ejiwo unu property a. Mụ nwoke nwetagodiri the thing fatete. I never come to show it. To show you that I'm not even worried about ihe m ga-eme ekede ya. I'm only worried about every other concerned citizen that will go there and buy and develop. Na Ebuka Obi ejibe ya, o mebe ya announce, onye bụ address ga-apara ha enye hụ gị right. Ha enye hụ gị right whatsoever bido post wa. Not only that, he was busy asking akụ inside the voice note. Ya gbaga ebe dị ala nọ. Enwebe ichi hụ dọ akụ. Akụ asa gị one thing, sị gị. Ya wụrụ na ọga gị gwara gị na sị gị report to me. Then ma bịa na report to somebody else ọ ga-adị gị mma. Gị sị mba. Akụshi, I cannot report to you. I can only report to Ebuka Obi. Ihe a wee man that I love so much, I trust, I can betray him. Ọhịa na-akpọ nwoke. Even to Gbamaku jirere, Aku did not tell me. Eji m aka m shiri shiri imi imi kpọọ my auntie lụrụ di na nga ọkpala. Di ya so ndị Ebuka Obi ha setụlụrụ. Di ya so part of ọhịa m jiri ma at the right place. Ha mechara jụ m the video the day Ebuka Obi bịara abịa kwuo okwu shi na development abatala ebe ke ha na ha adịla worried. Biko jụọ na akpa amụ si na ọwụ indigene right o nwere jụọ ya sị ọ nọ which day emere that video. Don't worry, that video I will play it the day ihe na echi a ga-enye m permission. Ndị village nọdụ Ebuka Obi eme ha address, jụọ ya ọ na ole mgbe Ebuka Obi bịara dị abịa eme ha address. Jụgodu ya sị where were he or where were she or where were them the day as an indigene shi ọwụ indigene right shi ọ na ole ọ mata hụ unu dị too this naive, this gullible. Ndị a ji unu rie elu ka onye bịa bịa complain m sụ aga m agbaga gị gbagba akpa amụ nne gị. Zion property is the only way. You may hate them o, but to pretend to go and buy property, ihe na-achụwa ego, ihe na-achụwa ego for development for family gị awụ gị tụtacha ego, ego iji eme ego iji a-survive erie your money. I know what I'm saying. Keep your hate o, but don't waste your money. Keep hating us, but don't hate, don't waste your money. Make we continue. Ka ị na-ege ntị. Ọ gị ka ọ gbọwaganụ. Ehe. Ọ gị nwa ka ọ gbawaga because ị nwetaghị the 10 million. Iwe onye oshi enweghị onye bidobedere ele m ala enwebeghị onye ee Ebuka Obi enyebeghị the permission to do that. Ebuka Obi is the ndị map ọwụ ndị mapụrụ committee ga-etake care of it, and Aku is number one. Ọ ya nwa wụ the head. So ihe a na-akọwu akụkọ eji eri unu local, don't fall for this. Enwebekwa ebe erema n'ala, enwebekwa ebe asị gị ebido na rema erema ala. Ebuka Obi ga-eme ya na nsọ ọ ga-agwa unu ndị unu ga-aga tu ị ga-adị ị ga-anọ ya rịrị ala atị. Ihe a niile a na-akọwọ akụkọ eji egwu unu wayo ejikwara azụ ala mata atị enwekwa herịkpa ahụ nọ ni. All these things na lie o, na lie o, na lie, na lie, ashị ashị ashị. Ya wee ihe ji asa ndị achịkọrọ ọnụ hetiri Ebuka Obi na ndị hetiri Ogechi na ndị hetiri Akụ isi asacha unu ego unu efuo. Evidence is there. The live video was over yesterday. Is there. Okay, ị na-anụ ya, ị na-anụ codings. Hey. Does that concern about How does that concern you? Shut up your fucking mouth. Okay. Ka anyị kwuo okwu bara uru. Maka ndị fi na ha na-ekwe Chineke n'aka. Ndị fi na ha na-ekwe Chukwu n'aka. Na ha bụ deputy Jesus. Ichere ha ji ₦1, 1 kobo ha Jigodere m ihe na oh one kobo ha ejighị but akụnyere gị millions ga-eri erigbuo onwe gị. The same akụ ka ị bịa bịa leave oro message shi na ị na-eri 10 million na akaụntụ gị. Ego niile akụnyere gị ga-agbọ ya jee paki hụ na afọ shinga ahụ 1 million, 2 million, 3 million, 4 million, 5 million, 500,000, 500,000. Ego niile akụnyere gị ga-agbọ ya. Anyị ekwela akụ eji ego but wepụta ndị ka ahụ o nyere gị nye anyị ya back. Afọ shiga iyoro those millions na half a millions ndị ahụ wepụta ya nyeshia ya ka chi Chineke akpọ gị ọkụ. Ọ nwoke ibe gị go and gba mbọ ka inye another man, ka inye another man. Ị ga-agbọpụta that money e nyere gị. Anyị ma na o jighị ego, we don't agree, no problem, but at least o fidiela gị ịrịọla ya ịkpọla ya biko akụ chọtụrụ m ya chọrọ and akụ mere deposit into your account. Ị nara 350,000, akụ enye gị more than that. Biko return all the remaining 300 and something thousand. Till today return be ya mmiri ji nke ọnwụ o jikwa ego nyenu ya ego ka ya nye ya ego ịmakpa mma na-eji sendara gị double sendara gị ego ya confirm ọkwa na ya nwetara ya o. Return zienu the remaining iji ọta ajụ kpachikọrọ ego. Le onye uche nwe aka ọrụ, a man that has no job that cannot refund ego awụ ya nwe. Ma ndị ka e nyere ya for free, ma ndị ka e mere mistake ekweghị akaụntụ ya, onye ochie yuo ya afọ ya. Afọ ya eto. Ọrụ onwe ya ma wụ begging, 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 begging. Ọwụ ka ala a na-aka unu chọrọ iji abịa, ala a na-aka unu chọrọ iji abịa eri ndị mmadụ local. Ọwa ashị na anakwa m nene nọrọ here. Ọwa ashị na why am I here? Ngwa gịnị, aga m adọga adọla m gị kpọpụta gị ndị oshi. Then okay. The reason why you refuse to say the truth, the reason why you refuse to mention and open up and say the truth and more, And the man why you judge akpụga gị o. Enwe onye ga-agbata onye ịkwago okwu here. Naba m ji akpọga gị jee paakị na-eji picture gị na-eji video gị. Please, gị na-eme na video gaa kpọọ ya, weta ya like this. Because ihe ikwuga na many people don't know. Are you afraid? Are you afraid? Because John Uje Park ọ nwoke amụ mmiri. That I need ịbịa were pin dupuo ya afọ ya ahụ like bolo bolo before ya ya nwee the gut nwee deliver. Jee paakị call name. My darling, call name. Amam the person recording na that ebe ahụ ị kpọrọ Zolo Bitters nọ n'aha ya, oh, Jee paakị ị lara na nta. Ị lara na nta. Chai! Are you not man enough? He gonna shows the weakness in you, that you are weakener. I didn't want him. It is too weak. He power. I forgot to share I get turn out. I'm gonna get to auto. You are weak now. Oh, you are what I'm just she got. Are you that afraid? Well, are you afraid? Why wouldn't you? Hey, are you that weak? So, after them na oh, my phone. Nah, because I me make a video before. I'm charger. I want to finish this. I'm gonna make it again. Ime ha na biko no na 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 mo tọrọ no me ya. Ahọpụla ma mụ na akụ bula wa ọga na nke ya. Agbanyeghị akụ wee mafia. Akụ is not a gentleman. Akụ wee ma always street. Street ka ọ na gbagodi ihe a na-akọrọ gị. Ee. Asị ya na-eko. Ya na gọọmenti ka ga-enwe aka ọrụ ara ike iko. Jee paakị nwere aka ọrụ but you ga-eko. Lee glass fake glass iji ịhụ na akụ ya eyi fake ten n'ahụ before. Akwụghị ihe akụ na-eyi brand names. Gị nwoke kwuru nwoke akwụpụta ya. Leenụ gịnị ijere na aba were gọm nya chie gị anya chi arụ na gị glasses. Ịgba gị n'aka. Leenụ gị aba ife na aba made ka ke mari ebe ijoje meke. Ka ọwụ backyard made. Eh? Ka ọwụ backyard made. Dekwa ihe ikpuchi n'anya ihere ekpe gị. Ga-ekpu ya. Chere guys. Anyị na-ahapụ ịnyụgide m ọkụ here. When do you like the Samsung man when I'm doing live? Hmm? Look at you. Na-ewetara akụ ọnụ. Onye nyegidere ị ga-agbụ m tosu ego o nyere gị. Arịkwa ego o ji. Chere anyị ga-esi ma gị. Because of gịnị? Na onye ifi na enwere ike correct, you don't want to correct the person now. You can correct onye nyere gị iji azụ ahịa. You can't correct the person, ị ka ji ụgwọ. Oh, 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 oh. Na ọ ga-correct na nyere ego ji zụọ ahịa. Ai. Ah, Chineke. Now listen. Hmm? Listen. Ma gwa gị one thing you don't know. Hmm? Am I here with a line of credit? I know you did not go to school. Let me tell you one thing you don't understand. Do you know why you need education? And that may finish the video with the very important. You need my line of credit. And now my line of credit. My line of credit. You don't know what it is, right? Okay, Maya. Do you know what it is? Am I here? Anyway, you don't know it. Let's continue. Oh, Ikorako. Guys, geenụ ntị o. This guy, this belle face, this man enweghị no integrity. Naanị ebe integrity ya nọ na-amụ ya. Ya ma ihe a na-anwụ n'ime ọkpụ, that is the end of him. Ya na Governor Eziasi ex-convict ibe ya, kọda akụ. She okay, choose Ogechi or you choose us. Could you imagine? Could you imagine the audacity? Oh man, they search ha spiritually, search and spiritually. Now Ogechi with somebody kwụrụ gị n'azụ. I don't disappoint. Yeah, but history, make a man that say, I can never be somebody like you. I wish Chineke mụrụ mma wuru nwoke. Everybody would like to marry me in this life. Awụ m ihe eji eje mba. Mana mmụọ mana mmadụ. Even family knows me. Mkpụrụla gị n'azụ. Kama ma bata inside the blame gị. I can never disappoint you. Ndị iro a ga-eji m achị gị ọchị. Unless ma, kemakwa ntị. Unless my papa took advantage of my kindness. Ma asị gị no, ana m eku ume. But as far as mụ na gị na-eme ihe, ga-eji obi ọcha m ga-eso ga-eso m. I will never in this life. Awụ m somebody ga-akwụ gị n'azụ ga-akwụ gị n'azụ here. Ụkwụ kama ụkwụ gị ga-eru n'ala. Eh? Ejide aka n'ikpere buru gị n'azụ. That is me for from childhood. Go and ask me. I can never be you. Ime ihere. Iwu mmiri ogiri, iwu mmiri ishi. Ishi ishi. Your character stink. Onye nyehu gị ego. You came to me to beg akụ for money na akụ na-ege m ntị. So after telling akụ to choose me or unu. Okay, gwa m ihe akụ ji choose unu. Let's assume na akụ. Yes, enyere m akụ ego butere m business and he has buterela m business ọ complete yere m. So ị ga-abịa prove ebe akụ. Ama m why ịkpọ hụ ya aha ya because enweghị ihe a ga-ekwu here that will make sense. Enweghị anything a ga-ekwu here that will make sense. You want to go? Imewa business nwee a lot of demands. Ụfọdụ nyere gị ego ga-eche until ga supply cha the goods. And when washing or gas supply you no goods, just that the demands are much. Ebupụta solo bitters today, ya go. Ebupụta ya today. The only thing I got cool on down your this thing ga-abịa. Ojego na boss. He's a popular person. Why are you so imena business mbo? How can you understand the terms? Because akụpụtara agwa gị kwuo na nke Ezugo na a lot of people na ya supply chabe ha mmanya ebe ichi buru your fake news. O ebe ichi buru your fake news. Ozora gị ezuga na ya supply chana. People can na-achọ mmanya. O nwere ụfọdụ ọchị please I cannot supply anymore because mmanya demands are much. Ị gara na nke akụ na-achọ ibido ka ị mata recipe o ji eme mmanya ya because ndị otu ga-edila gị ka ị gaba lute security akụ. Thank God akụ ebu ụzọ hụ gwa ya ihe gbasara unu ya mụrụ anya soro unu. Ka ị ga nyote ido Zolo bitters ji atọ ka kampale ka unu weta dị mate. Akwa na-asị gị ebe ị na-achọ ibido or wee ebe asị gị ga why are you going into iji amata material m ji eme mmanya? Oh, anybody that will follow J Park and the governor Eziasi ịmụ ha anya mmiri erie gị overnight. If you no open your eyes, mmiri ga-eri gị. Maka chi ya hapụ ihe asị ya ga mee ya ga n'iche ise material eji arụga mme. Aka chi ya nọ ya pụta dị ya don't video that side. Come this area. All the same person kpọrọ m shi m ji ebe gị akụ ka akụnye ya 10 million. Onye a onye ochie na m ji ebe gị mkpa mma na akụ na-anụrụ m ihe akwa ịma na gị na-akụ dị na mma biko nụ peji ba mere n'ihe a kemgbe echi ahụ na-akwụziri m ụgwọ. All the same person because akụ enyeghị ya 10 million. Ọ che na akụ wa akwa akwa tiwara akị ya ọ gbara akwa wa akwa akwa panikiri nye ya moto. Eh? Ọ jọsụrụ gbaa akwa wa akwa panikiri kemgbe echi ya na akwa no akwa ma chọọ moto gụga ya gụga dịsa ekperima. Oke ha ka gị ụmụ nwoke ibe gị enye gịrị onye ka ezi gị moto onye ka azị gịrị onye ka azị gị mmanya. Are you not a man? Chineke akpọ gị ọkụ. Arị nwoke igbo makwụwa gị isi gị pana nna gị na nne gị uru. Ị bịara ụwa bụ ịna ịna onye aga na onye a arị amụghị ịpa nwụpa. Must everybody nye gịrị ahịa m na-ele this one lụrụ ọgbaga ya ji feed onwe nnu. Let's assume na Facebook will destroy ya this your page now. Ya bụ ịcha ime onye obodo. Let's assume emere gị ya na. Gị na this your atawụrụ ọ gị na this your amụwụrụ na ogochiebe ole eriri nwoke enwe future nwoke abụ yonga na at what age ma afọ ole m nọrọ rụọ ụlọ ịma afọ ole m nọrọ rụọ ụlọ ibe gị na-ekwu okwu na-ekwu okwu you talk. Am I are you even supposed to talk? Kwesịrị ikwu ụka nke ụmụ nwoke ibe gị kwugwu ụka gị m gị togo onye na gị 200,000 onye awa odogwu asọ gị to gị somebody else ọsọ iji that MC too gị data odogwu ọ wee na-ahụ apama. Are you not see how Apama is progressing? Apama na-enyezi enye na-etere na others. Gị na Apama onye bụ ụzọ nọrọ na this game. How can you progress when your life is not straightforward? Ọ wee na-ahụ other content creators gị na ha kwụ bido nọ na east enwere carry this messed up here ka m na-ajụ gị ga Apama onye kpọrọ Apama akpọ family bụ ụmụ na-eme investment na-arụ ụlọ everywhere arị nwoke ibe gị ọ gịnị mere Apama emebe content with you because you are not reliable. You are not onye ga-ahụ mekọ ihe with you onye ga-ahụ gbagote m ihe mere gị somebody ga-eji ahụ gị taa kwe gị ikpe ọnụ nwoke nụrị nga obi ị ka bi tenant house at this age ị ka bi tenant ụlọ ọwụ isi na ọwụ ụlọ nna gị ụlọ arụrụ arụ ga agagba ya paint post because ịhụrụ other content ịhụrụ eze gị ọrịa nwoke ibe gị ọgwụ ịhụna ha kwụwara be nna ya ihe na ọ na-emekwado gị. Do you even sit down were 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 eze kpigire gị afọ ọgụfụ ị na-adụkwado onwe gị ọdụ na-akwara gị gị kwarịrị ebe gaa nara 10 kobo gị kwarịrị ebe gaa na 2 naira gị kwarịrị ebe gaa na 3 naira gaa kwere ebe gaa na 4 naira onye ọla mana data ewu ya bele face agụụ carry me go where I go chop bele carry me go where I go eat. Nwanne, I'm coming for you ka m gara hụ ụra enwere m another 16 to hit ịrụ fụkpa m echi arụ ana m eche ya straight up 16 16. Can you do it for where? Ịchọga ikuchana ume arụ ọrụ ikuchana ume ibirichichana from afọ ukwu bupụta ya n'ọnụ enwere ihe ọzọ fọla gị ọwụ my wife look at my wife ọ mara mma is a pretty woman but I have never seen you take us to where your wife nwere business. Ụmụaka ibe ya ole rọnụ ga millions na Nigeria mma nọ before age ya rọnụ mana millions ga-ajụ ese m onye ama ahụ m na-egbu etobe go and find out. Ana m ezuzu ezuzu eche ma ndị Anambra ọ ndị okwu onye Anambra dịka gị na ya well all the same thing unu enwe ebe unu bara enwe ebe unu bara jee pak a na-enye gị confusion woto woto a gwara gị chịkọ ihe mụ na gị ji agba wọl egodo echi gị n'ọnụ look at your ịchọrọ ka m gbawara gị executive all of them to him well geje geje were old house nna gị manejiri ụlọ oke ụlọ mbe kụazi nke gị were paint bịa pefta the last time ma gị kwuru isi oge na-ahapụ gị na ga na-agbaziwo na gị chọrọ enye gị ka ị fọkọsụọ ka ị mara na ị ga-achụta ego Facebook iji arụ ụlọ otu obi agba m so nwoke enwe aka ọrụ ọzọ ihe onye a chọrọ ịchụtawa ego Facebook let's assume ihe ahụ ị gwara anyị mee onye obodo na otu a ga-eme gị ya na arịkpa ije fidi akwa this girl na-awụ ọchọngọlọ ọrụ ọtọ any minute ha gị kpaha ejicha ga-ara nwaanyị onye obodo idea niile ahụ iwebutere atụtụrụ ka aja ya otu because ọ easy to capture enweghị ihe nọ n'ime because nga a ga-ejiri gị ị ga ka udelara dị easy a ga-ejigharịgịta gị the whole state enwere gị ahụ nke edamara gị until akpụpụ gị court arịmind ya gị ghọtago nwa na-ahụ ebe otu nwaanyị otule eshi mmiri achọ ebe ọ ga-ere ọkpụ ruru Ijipt nagide ka ọkpụ n'isi nwa na-ahụ onye gị kpara ya ri house with different color the color he pay may no one give because eze ga-eposuru achịkwa gị congratulation mama na-eji ekpashi gị mama na-eji ekpashi gị anyị bịa na-akọ eri nna gị nwụchara ụjọ ihere gị ahụ onye other people posuga gị sị ka ije gbaa paint oh Chineke nna kamakwa m ga-abụ nwoke ga-emenye m ihere n'ụwa. God will take that boy away from me. That will not represent a man. God, please take it away from me. Ya pụọ na miscarriage. Ke nwaanyị aka ya mma. Take that man away. Ya bịakwala n'ime ndụ m maka chi. Kama onye agaghị aza nwoke in the reference of nwa mụrụ amụ. God, take it away. Ị naghị gwara gị kama m ga-amụ onye efuru efu a nwoke ibe ya kparara ri from household to household. A na-enye ya ri ya na-amagharị enye ya 10,000 5,000 ya bịa gbaa wọ. Ọ wụ na ụmụ nwoke. Satan, when I talk, they talk. When I talk, you talk. Kama m ga-amụ ihe ga-enye m ihe ihere ụmụ nwaanyị emekarịa ya. God, ya pụtakwala ụwa ama ahụ ya. Ya shia miscarriage fụọ. You are you not happy? Papa meje eme mmanya proud. Are you not happy? Are ụmụ nwoke ibe ya gọwụ? Are ụmụ nwoke ibe gọwụ? Ịma wee ịgbasaga like a market women. Market gwa m nwoke Anambra na-eriju afọ na-esusu ihe na-esusu. Ebe ọ ahụ enye gị ego ga-etinye ọnụ gbaa awọ. Aga m agba onye awọ. Ọ bụla nnọọ eme a na-eche kebe m ga-emepe biznes. Ihe ọ na-eche onye ogecha ma pụtara onye. Ọkwa the same way iji gba m na ị ga-agba agụ gbuo ọla wọ. Ama m na ebe a na-azụgharị ya. Ya were fake gold ọ na-agba. Gold check and be gold ọ na-agba nye gị. Mere gị commercial kwere gị 10,000. Ka ihe people ji enye gị commercial page gị ọ na pa peji m nwụrụ ọgbake gị jere nwụ. Ka ihe ị ga-eme people ji enye gị dịkọ gwa m anything that you're commercialing now. Onye ka eti amụ na mgbe Chineke Uju, ị mara ihe Chineke mere na gị. Ị mara what God mere na gị chụpụ gị na this permanent perpetual pain and poverty. Ị kwesịrị ikele Chineke. God burula arụ, buru mpụ, buru ihere, buru mkpa, kpofuo ya. Oh, no wonder you was not even crying. No wonder you're not even gbara that enwere ihe mega gịnị. Cannot just not really get fresh. Not really peace because ị mana ebupụrụ gị ibu arụ. Asị nwaanyị ga ọgọdọ ga-eru nwaanyị ga o ruru be ya. Na 10 kobo 20 kobo ka ibe gị na nwanne wuru onye arịrịọ ka ọ da men na-eme eke the money. Ịghọtago? Let's dey play they hear you. Ịkpọgara aka na akụ ego. No wahala akụ no get money but ndị ka iriri eriri return ha. Ndị ka ahụ o nyere gị millions ndị ahụ o nyere gị return ya. Iwe gị wụ because I could refuse to. I refuse to convince Akụ because when I went to Akụ, mgbe ị contactechara m na m ga-arịọrọ gị Akụ on behalf of you and that criminal, that ex-convict. Ma akpọ m Akụ. Ya sị, the worst thing ya kpọ Akụ kpakọ Akụ na-aza phone ya. She okay, I will talk to Akụ. I called him. She na ha fa na. Lekwa complain ndị wetere m. Me ship wole ya voice note he sendela m. I shipped those voice notes. Emma na be busy. I could not listen to it that day. We'll listen to the next day. Ma boy, I shouldn't again the voice. I should which voice notes. She isn't the voice notes game. My baggage in day shall money the ego. Ye get the ten, but me I shouldn't be cook out in ye park and a line. Go to yana ka jụọ ya sị ego millions ndị o nyere biko ndị a ndị na-akpọ akụ chọrọ m akụ ewere 1 million nye gị kemgbe ndị eji eso ndị ọga anụbeghị m gị sị onye a nyere gị million ị na-asị o nyere m 200,000 o nyere m 100,000 gị na akụ matara ha many days akụ ji were millions nye gị na-aga ịchụọla 8 million na akaụntụ gị jikọrọ akụchie na mgbe ị postiri ihe Zion akaụntụ gị akụchie ee peji gị anaghị eme uvuzi na ihe niile na ma na-ele onye a Masha, oh, does it mean that everything you're doing it out of salary? And I begin to contemplate. She had the ihe asị na this guy will wear belly face wee eziokwu. Mana onye a gị na ya na-achọ mmụọ mmụọ ga-apụta na the middle shi ụkwụ gị na-eshi mmụọ mmụọ. That is when I begin to question myself. Jack, really? Whoa. So this is true. But na bịa bịa akwa ka shem gịnị? Oge na mbiko na-apụ ịgba m ihe na achọ ka jee paakị nọ online ka ya jụọ ya ego ole ego ndị a niile ya sendịrị onye ka ọ bara n'ime akpa ya. Ịhụ na ka akụ enyeghị gị ga return that one. That one o mere mistake ga-akpachi. You have to return it. In one way or another, they ga return that money. You can't eat it. Ị pụtara make a statement, I think a comment that na gị na akụ connection o ji, sorry, contact o jiri ree mmanya na Abuja, contact o ji ree mmanya na ka ebe ọzọ kpọrọ ọkwa na Lagos. Ịma how many contacts m nyere Abuja? Sorry, ịma how many contacts m nyere akụ? Ọwụ dị na m nyere contact, enyere m ndị butere ego into Zolo Bitters. Ịma how many? Let me tell you, enwere ihe a na-akpọ people na-apụ ha. Ọrụ gị wụ ihe ị mere. Ọrụ gị wụ ịchọta ebe ndị ji ego ga-azụ ahịa. And you did it. Akwụfedere gị ụgwọ gị. Ọrụ ịrụ ka iji ebe akwa. So, I believe that onye big man dị ka akụ gị na ya nọ. That ị ga-arụ ọrụ. A na-enye gị ego. Enye gị ego ndị ahụ for what? If I may ask. And then akwụfega gị ụgwọ ekwesịrị ịkwụ gị because you know ị nwee certificate iri such an amount of money. Ị nweghị certificate. Ịmakwado ndị na-eri ụdị ego ahụ ndị nwere graduates spent 4 years in 4 different corners of universities. Onye na-aga ọ na-eri ụdị money ahụ. Ọrụ gị wụ ọsọ ahịa kpọta ndị ga-azụ this product. And you did it. How is that a fucking big deal? Which anybody can do. Only alone on that comment section I can do it. Yeah. You did your job. Job of your class. And you're here crying. You know, na-emekwa gị. You know, na-emekwa gị. Na I block Aku na WhatsApp Aku is crying. You and Aku is crying. Ka ihe we iwe gị. That Aku refused to give you the money you wanted me to go and get from Aku. Iwe abịaghị ya block. Nene chuje gị. Ọwa akwa ọkụkọ nyụọ ahụrụ ala chụwa ya ọsọ. Gịnị chụga gị? Wait, ị na-asị na ị block dara Akụ na WhatsApp, enwere ihe ị na-emere Akụ? Achọrọ m ịmata uru ịba na Akụ. Iji ablock Akụ, Akụ ebema. Ọwa Akụ refusuru gị mgbe ị bịara na họteelụ, ya sị nobody should let you in. Ị na-akụkwa gị ihe mere na this guy, Jpac, ọ mụnwa ga-etake time na-eme. Ịma Akụ ọ gaghị na ya ga-abịa gbawa wall. Akụ wee mafia na ọ ga-deal with you in a rugged way. You want to go? Ọ ga-deal with you in the way he gave more. That's it. That like take it like this. Ima, it didn't more rugged than Udela. Udela went to the water for him, but oh man, aka ji aka karịrị ya. Akụ na anọkọtala that kpọọ in the president's office, kpọọ na governor house, kpọọ na senator house ka iji egwu egwu. Ah, Jpac. No wonder. And the ọrụ na abụrụ gị ọnụ ga-aba n'uru ugbu a ka m hụga the thing. Because I remember mgbe ị lụrụ this akpa japụ ị lụrụ. Nghọtala this eruru ịma oruru gị le nwaanyị gị ga na-ele that thing a na-akpọ eruru. It's just a replicant of eruru. Ka ịma ihe a na-akpọ eruru. Eruru. Gị na-ele nwaanyị gị ga na-ahụ eruru. That eruru ị lụrụ. Eche ma iche ị ga-respect ya. Na ọ chọghị saga. Look at your life. How can you live without saga? What will give you engagement? Ka ihe ga-akwụrụ gị ụgwọ ụlọ. Ụgwọ ụlọ na MS bayo. Ị ga-eche ụlọ akwụdo ụgwọ ụlọ. Ị nwere business ekwụrụ asọ nwe. Eh? E nwere business ị dowere somewhere. Si ji akwụ ụgwọ ụlọ, your inspiration ụlọ bịaga very soon. Eh? Akụzọ ya n'ọdọ tisikwara na ọ blọkụrụ ya. Onye a na Zeus hapụrụ gaa Lagos. Mgbe Akụ jere Lagos, Akụ nọ na họteelụ. Ya ruru ka o shishiri n'imi n'imi na-akpọ Akụ na-arịọ Akụ. Bịa na họteelụ ahụ Akụ alọkụ up. Were phone. Akụkpọta ọ kpọrọ m na live video that day. Ya efopụ isi phone ya nọ na họteelụ. Because the phone was ringing. Akụ efopụ ya sị ngezi onye nọ. Shi ọwụ onye ya chọrọ jee park. Ya efopụ dị isi phone. Ọ gwahụkwa Zeus ha o. Shi lekwa ebe ọ nọ. Zeus ha mmadụ na Akụ nọ na Lagos. Ya rukwa o ji shita na-abịa arịọ Akụ biko. Akụ ịma na Akụ somebody wo ya love oge ọ love ya hate ego hate la gị. He was the one that said mụ na ndị a dịtụ mma bịa chọhụ. That saga ị ga-agba Akụ ifu na n'ụgbọala ya ọ ga na m adụ unu. Unu ga-agbata ụgwọ. Unu ga-agbarịla just ụgwọ. Jpac. Ọgụ mụ na ga-ebidobe. Ị ga-emecha chọọ partners ndị ga-enyere gị aka. Ị ga-agba wụọ. Ewu onye azụrụ nsụka millions ndị akụ nyere gị ịmacha oji ihe ego ga-anara ya ahụ before ka anyị na-ege onye na-akọ eri akọ eri ejighị ego anyị ekwela sị ejighị ego. We don't agree, but return it. Ma ndị ka o nyere gị intentionally, ma ndị ka o mere mistake wayara gị, return all of them. Chineke abụọ gị ọnụ. Ejila ego akụ nyere gị japụ igbuchi nwaanyị. Masị nwaanyị gị is for everybody now. Akụ ga-ara ya nwaanyị ha akpa ezigbo ọkpụ jakasịa ya ikpu ya. Akụ ga-ara gara ziri ego niile iji gakwa ụgwọ isi ebe ego nyere gị before ya hapụ ya. Akụ don miss to scatter that ikpu iso nwere ya isokwa ụgwọ isi ya. Chineke kpọrọ nna ọkụ. Akụ so kwụọ ụgwọ isi ya n'ukwu ahụ. Iwara ego iji arụ nne nyere gị ego. Ya wụ na ego millions ndị ahụ akụ nyere gị na 500,000 ahụ iji ya mee nene. Upon your marriage is a low budget one iji ya mee nene. Akụ nwere akụ nwere 50% of that ikpu. Until ga kwụọ ya ụgwọ ya, ya hapụ dị ikpu. Ọ ga-araja that ikpu. Chineke akpọọ gị ọkụ. You believe wala that so ọ wụ naanị gị ga-ara ya ga-eji ego gị kwụọ ụgwọ ya. Return ego ndị ahụ ose ego iji ya kwụọ ụgwọ isi nwaanyị gị. Nwoke akpọ abịa ego na-akọ ya eri. Let me tell everybody mara enyere ya ego unu nwere share na that ikpu. Unu nararacha ke unu ya na para ya case close. Ego na ala na after anachara dị ikpu. Rubbish. Eje nye nwoke nwere nwoke a omenala Igbo a na-enye ego chaji kwụ ụgwọ isi nwaanyị ya. Ọ wụ ihe rụtara n'ọrụ ike gị. That is the pride of a man. Ndara. Let them listen also. Na-akọ eri. Don't worry. Mụ na akụ ịgba wọ. Ọ gbasanwụ gị. Akụ jiri m ụbọ. Akụ ji ishie m ụbọ ike akpụla m o. Aka nụ akụle. Do you need money? I remember one day. Akụ kpọrọ. Some enwere ihe mere nshi akụ oyi chọrọ ka m nye gị asị oge eche nwe ihe na-eme gị n'isi ka ije m ego ka ọ gịnị si ya no na because m love mmadụ ana m love ya from my heart. Heart bụ ana m love nwa love ngwa agape love ebe akụ nọ. The same thing applicable to obi ka obi. Ana m enwe ntụpọ onye mere m na-ewu ka dị onye m love mere m ihe ọjọọ. The same love m ji love gị ka m ji ara fast pịa gị ya. Ọ na-adị m o. Rather I am cold or I'm cool and adị m too. And they ball and quick I notice here. And I'm an I can never be a politician. I can never be a police officer. Those are the things that are straightforward I cannot do. I won't position in them politics today, because I will be blaming my conscience against you. Okay? I'm somebody now too vocal to say what is in my mind. So only politics is in that or godfather I got my peace. Oh, them madam. So near another place, I will be my free-minded person. Say it the way it is. Put my mind and they move on. And that is me. The same love I reciprocate in make a take advantage of it. Eh? Ah, a guy like him. Name they feel him now. A very big heart. Go and find out from my cousins who my help. But to fuck with me, I'm bad. Love I'm a Mary versus the case. That is me for you. Mama, other people know. This is how only go and verify. That is how it is. So I won't Emileba, Gamuleba, Emileba, and one them way. Mchuwage, I'm Chugage. May he Gigaman, I'm here to I'm a woman don't to. That is why my marriage is lasting. Because my husband didn't know when I'm angry. And I'm a high and I'm a breathe and obi. And they put that empty all my life. That is it. Okay, very simple. Very out. Everybody, they know I cannot pretend to be who I'm not. I can't fake life. Go learn, go nala. It's okay. I don't Fake life. Amụtahụ m ya. Agbụghọ gbahụ m ashawo. Agwụ m ndụ ashawo. Ndụ ashawo ndị ji akpọ ụwa. Ndị je fake life. Ebughị m ihe ga all those people ndị biri that kind of life. Ịghọtago? So that is it. Hapụ the day mụ na akụ ga-agbadewo ọ gbasahụ gị. Ka nke mụ na gị gbaga na worry about this recent ka mụ na gị gbaga na forget ka akụ. Don't worry about nke mụ na akụ. Gị na akụ ọwụ nwanne. Why are you worried about ụwa mụ na ya? Ụwa mụ na ya kwesịrị ịkpọ gị ụkpọ. Why are you worried about the a ga-agba wọ o ji oge ego ejiji o ji oge oche ụgbọ. Let me tell you. Akụbịa na ibi m 100 million njiri ya will give it to him. Akụbịa na ibi m 50 ya wụrụ m owu ihe o nidiri aga m enye ya ahụ awụ ụmụ gị. So leave mata the day mụ na ya ga-ese eshola mụ na ya sere gị ihe ị ga-eme gị apụta na wọ gị sị ị gbakwara gị agba simple all the life of saga. You remind us. But hapụ ya na face mụ na gị ọ ga-emechachi gị n'ọnụ pụta ị ga-ekwu ya. You go talk am ị ga-ekwu ya. Agbala ọsọ ọ ga na nwa are we not the same fellow woman? A na-akọ iri. Make you dey listen. When I listen to this, Mm-hmm. all of us, my prayer to Mr. A and Mr. B, let me block idiots. Ị ga-ablọk gata ya. My prayer to Mr. A and Mr. B is that everybody will be alive. Ka afọ ihe afụrụ onwe ha, just let them ka afọ ihe ha mere onwe ha. Hapụ anyị. Everybody must be alive. Ka ha were aka hapụ ihe ha mere onwe ha. Ma ndị nwere contact m nye free. Leta. Ya were tụrụ anụ, were jee mee, were jee contact nyere gị, na-agbasị m mgba. Ebe a na ihe gbasara gị dị na ụmụahịa. Ị na-eko, ị nwere ego, ị nwere ego. Mana nwaanyị wetara ego sọpọtụọ gị. Mbọsị ị ga-akpasu ya iwe, ọ tụọ ala atụ o ji nye gị ego iji azụ ahịa. Ọ gbasahụ gị jee paakị. It's none of your business. Nna dịkwa na echichi o. Ego m nyere wee ego material m chọrọ. Ego product of things m chọrọ. Gị onwe nke gị, are you not man enough inwe igbu were ego tụọ? Jee paakị, ọ nwaanyị zụrụ gị shoe iji gaa mee wedding. As cheap as you are, nwaanyị paid for your nwaanyị wetere ego. Uju confirm if I'm like that shoe also got jee wedding onye zụrụ ya. Na jee paakị, no provoke me o. Anasịla m come on shoe 100 and something thousand. Uju bịa kpọkpọ ada juju ya Chineke bụ ya ọkụ. Ị lechara onye ị ga-ara aghara a cheap budget man enweghị ọ pasịtara. A cheap budget man enweghị ọ pasịtara ka ị ga-aga ara. A na-akpọma gị na-aga agbalaga. Nne na-achụ je kọma bịa ya bịa gba anyị onye onye nwe that shoe. Onye nwe that shoe o ji jee lụọ nwa nwaanyị zụla ya hụ na-abịa akọ. Ihe niile sụ ahụ woman pro ma nwaanyị lụrụ alụ nwoke ibe gị kwụla gị ụgwọ isi nwaanyị. Oke gwazi m ihe mere gị ije wụrụ mmanụ contact. Ị nwere contact enwe shishi. That contact is rubbish. Contact gị ezi a na-agba gị wọ. Gị na akụ sego okwu dan isi ya nye gị 10 million. Akụ nye gị 10 million ga akụ jara gị. Ya bịakwa onye jara nwoke ibe ya otula. Nye? A na-akụ eri. Gwa m reason akụ ga-eji nye gị 10 million if I may ask you. Eh? Shoe ahụ je screenshot ahụ shoe ahụ o ji pega mmanya. Jụọ ya post ya na platform gị share jee paakị. Ọ wee eziokwu na nwaanyị zụrụ gị shoe a ka ọ not. Alisa screenshot ya ọ Chioma ọwụ Chinonye admin m screenshot ya postuo ya share jee paakị. Ọ wee eziokwu sha nwaanyị zụrụ gị shoe a ka ọ not. Iji gaka wedding ị na-asị gwa anyị nyere ya akụ ego. No, I did not give akụ ego. I didn't. And enye onye ka m ego. I only wanted the product. Ma akwụ ụgwọ as any other person kwụrụ ụgwọ. No dey fabricate rubbish. No dey fabricate nonsense. I wanted to be a party to this product. Ma akwụ ụgwọ shi achọrọ m ya ya gwakwa m. This product may not be available so so day, but na ga na-ebute ya small small because of the high demands. A na-eme ya eme na America. You can order stuff as you go, okay, because of the low demand. Lekwa mgbe iji enweta nka, lekwa mgbe iji enweta, lekwa mgbe iji enweta nka is common in business. I'm on the way business IQ. How will you know the terms and language of business? You could not understand because it may be mbo. Onye nwere brain, onye ịwụ nwaanyị, ịwụ nwoke Anambra kwesịrị inwe the idea of a business person, but you don't have it. The idea nwere wu nwoke ibe gị inye gị ihe ị ga-eri. Facebook ịkwụ gị ụgwọ ị ga-eri. Ịma ndị na parịkụrụ gị. Ọpụ na ego ị na-etite na mkpu, onye ka enye gị, onye ka enye gị. Ị kwesịrị iji ya na ebekwa small place ga-emepe. Na-adọbata other content creator ibe gị. Ha na ebekwa nga small restaurant, big place where okay ga na-ere gamarachi nke a nke m ji adabere in case of the rainy season. But enweghị ihe nọ gị isi wu, hey, bete rie rie ebe irigari ya orie nwaanyị nwoke enweghị ụdị ego ego niile e nyere gị ka a dachịtachi ikpu nwaanyị ka ọ na-efu. Ikpu nwaanyị ka ọ na-efu. Every Anambra person nwere business IQ, nwere business orient. Ị na-ahụ nwa agụ ata, nwa agụ atachi agụ gụgburu nna ya, ya sịkwanụ mba na agụ aga agụgbu ya. The man started to be ọhịa na-akpọ started from nowhere and rebuild yourself. Kemgbe ị ga-ebido bidiwe onwe gị, mgbe ị ruru asị gọvanọ ezu oshi chọziri iji ala ndị ọzọ agba ọsọ ahịa. Ọ sị mgbe ị ruru ka agadi nwoke a chọziri iji nye, ana m ajụ gị, ọ mgbe ị ruru ka eji ya na-aga agbagba na another man ọsọ ahịa ala ị bịara ibe na fọlaga ọ na-asụọnụ on your own peril, on your own pain. Share this video ma ndị ọzọ ga-anụ ya anụ. Ịhụ na jee paakị o ihe a na-akọ na very soon na ọrụ ma ọkpa ebido ya second job. But ọ ga na-eji every opportunity m hụrụ bịa na-egwa ndị mmadụ na plan. Agụrụ naanị 1 hour ka mma hụ is okay for me. Mari activated jema. Ọ na-akpọ dike dike. Listen. And the ahịa na-eproduce anaghị etrendịsị. And ego enyere gị mere mmadụ ịkwụgide ụgwọ n'ụwa. Ịkwụgide ụgwọ n'ụwa ya na-achụ ị na-esi ụgwọ ụgwọ. Why are you worried ego akụ ga-akwụ? Akụ ị na-ezi ihe ịchọ ego ọ ga-akwụ akwụ. Akụ nwere odogwu gbara ya around. Akụ chọọ 10 million anyị, akụ chọọ 100 million anyị enye ya. Akụ chọọ 500 million ọ dị easy ya weta ya. Akụ awụ. Let me tell you, J-Park, ima difference between you and Aku. Aku nwere friends that can kwụọ ụgwọ ụlọ oji n'ụwa. Kedu ị nweghị ebe ị ga-anata? You know the two things. Let's assume now that Aku ga-akwụ ụgwọ kwụgwọ ụgwọ kwụgwọ ụgwọ. Kama enwere m property that will cover ego niile Aku ji. I oge chokeke nke aka gbaka ya with the full chase. Kama ihere ga-eme Akụ, ihere eme gị. Because when somebody like me, when somebody like many odogwus, many people that will stand to protect him. One of the two different things between you and Aku. Aku nwere last name, I nwere last name. Let's assume whatever you stated in this video is clear. Ya wuru eziokwu. Aku wu ya gbabachi nye m enye m save ya. But kegi onye ga inye gịnị? Akwa onwe ego. Enyere m ya ego. How is it your problem? Aku please, eh? Ịchọkwa ego ọzọ ga-eme m amara. Na ọrị mma mma na iwu iti o. Ọrị mma mma na iwu iti. That achọrọ m product mmanụ rega were ego m tigo onye asị m oge lekwa o anyị nwere high demand in this mmanya lekwa lekwa lekwa. Okay, ihe arụ ama ebutere gị mmanya lekwa m ga-esi ebute ama ebute ya batch by batch. Ma ekwe si no problem my brother. I understand. Do you know why ego until another business I'm adịghị bothered? Because ya wee ego m ga-ewepụ ga-efilu m na ewepụrụ m ego. Ke gị, but ọ bụrụ gị mere such business ịkarị ọ bụrụ gị tinyere such money m tinyere dị ya ịkarị by na-aga nwụna. Akwa etinyechara the business gaa zụọ acres na nga ọgbaala. Akwa etinyechara the business na-arụ project ndị m na-arụ. Am I complaining? So to tell you that ndị ha na-akụ na adị na mma ka gị in million folds. Naanị 10 million ị naga. Ị naga 10 million ịkpatabeghị kụrụkọ kemgbe ishepụta ụwa. Naanị 350,000 emere mistake mere gị overdraft. Sorry, send yara gị by mistakenly extra money return be ruo taa. Imagine how wretched you are. Imagine the difference between you and Akụ Zion. Imagine odogwu na ama. Ihe m na-agwa gị mgbe a ga-agbanyere gị movie. A sịkwala n'ọhịa ekwujọ n'ọnụ eme n'obi eme n'obi agbaghara ọhịa nwanne nwanne achọkwa m ịnụ akụkọ ahụ. For those of you that will come out to start ranting, ihe mkpụkwa gwa gị wụ for the future reference. Ihe a niile ịkọ na are all lies, which you know, which you are aware. Ị bịara na aka ikwuju akụ because akụ refuse to give you money. Ọ ka akụ enweghị ego, gịnị ka ị chọrọ ka onye gị ego for? These are the same idiot na-akpọ m oge gbana akụkụ obupụta ego gbana akụkụ nna akụ bụrụ 100 million dọwa a na-eji na-eme this time. Ndị ụka Ebuka Obi ha bunyere ego ịhụkwara na atụrụ ya ịhụkwara na atụrụ ya 1 billion ama m na ọwụ dị risi na onye a jiri baa n'ime Ebuka. Gịnị ka onye a na-agwa m okwu a? Nna gwanụ ndị ebe a ha na-ekwu ya na-akpa ego wala ego ụdọ ego ụdọ ego ụdọ ego ụdọ n'ime akpa amụ nna gị enwere ike ịpara nye ndị Zion. Ihe ọ chọrọ wee ego ego. So he cannot go. Obi begin and ga and hustle on the street and make money. Must you depend on government? Must you depend on Facebook click and pay? See how lazy you are. Onye mere iji zaga zashie n'afọ zashie everywhere. Oge gwa na akụ ịma na akụ na anụrụ gị ihe otu akụ na ndị adọwara ego ndị adọwara ego. So adọwagodo ego eburu ya bunye jee paakị buru ya bunye gọvanọ ozu oshi. Akwụna motives onye a ji bata n'ime ndị Zion. Nkwashi na Ogechi, I'm the one. Ama na Ogechi adị m free minded person. Ihe onye a na-eche owudi ihe m na-eche owudi ihe m na-eche ebe abịa ịgwa Ogechi emere ekwuru m ụgwọ as every other person chọrọ the business. So no they use am they clear tone your stupidity. Ha zụrụ ahịa like every other person zụrụ ahịa. People na-eme business na China ha zichacha ego ndị China na-ejitere ha ego small small. They know they cry, they know they go China go fight them. Many people now go na China. China ga take China how many months to produce what they want. They know they complain no because all work business. No na agazi ahịa kpụrụ ashị. Zolo Bitters is still in it. The reason we hear other producer ana do ana azụ ana achọzi ke e producer machine ka emega a short water ebido asụtawa another machine ya wunga over excess. Bezila mmanya na-efere anụ ọkụkọ onye chụrụ onwe ya n'ụgbọ onye jiri ọkụ ya chụọ onwe ya n'ụgbọ ọwụ mmadụ chụrụ ya. With or without you, Zolo Bitters is still the hottest mmanya nwere. Onye ji bịa post wa nke bebi ọkụ. Onye ji ipost wa nke be onye akwa enyi gị nwoke obodo lesman nkọ post ponu ke ya na were ndị enemy ndị niile wee enemy akụ oya sample them, support them because of onye hụ gị ego pụta na-ede promote ha. Ndị niile ha na-akụ na-enwe nsogbu na ịgbaba n'ime oya come and promote them because enye hụ gị ego. Cry ikwuga mmanụ cry cry baby, you are the born cry cry baby. Nwatakịrị na-achọ ara nne ya wụọ ya na biko hapụ ara na afọ m fuo ka m shekitụ ara m ya na-ebe ṅaa ṅaa mami weta ara aga m aṅụ ya ṅaa ọwa ọhịa imega na because he wanted akụ to give you money. Million 1 million 1 million ndị onye ga ga-ezuru gị ịchọ ka ke 10 million because ha dọwara ego ha dọwara bọkụ bọkụ ha dọwara n'isi gị. Na-esi death, death. You don't hear anything from my mouth. My prayer to everybody, mother, everybody will be alive. Don't worry about us. Akụgbuola m ya lie m mgbukwa na akụ m elie ya. Simple. Don't worry about us. Ama m no plan gị mgbe ị bịara kpọọ mgbe gị na gọvanọ Eziokwu these two ex-convicts unu abụọ kpọrọ onwe unu kpọọ akụchi ị ga-echi ụzọ Ogechi ị ga-echi ụzọ anyị akụ asị gị, are you okay? Ị letara unu ga-asị m kama nna kama ka unu agawa o make una just dey go, make una just dey go. Ọ mmanụ lechaa ndị amụsụ ndị agụ abụọ ya echuzu unu gwa m ihe na unu na-ahụ akụ mega business unu ọwụ na enwere full one location kwụ ụgwọ unu awụfu one distributor na another place ka uru ịba na akụ na uru ịba na akụ everyday. Nna enwere ka o siri dịrị m biko send tụrụ m 1 million aka enye gị. Nna enwere ka o siri dịrị m nyetụ m half a million aka enye m. Kpaa m nụnụ ijere m ana na-akụ shishi ijere m ana na-akụ padin ijere m enyere ya nsogbu mkpọ ya ọwụ some important message ife ihe ga ihe ga-ezo ya ka m ga na-akpọrọ ya. So anara ịnụ ihe o ji echuzu unu before me. Amara m ihe m ji wuru eto eche m ọnwụ m ka ị na-asị biko ịmana gị na-akọta na mma lụtara m amaghịzi m ka o jiziri wuru ị ga-akpọ meeting si echuzuo m ụwa ka esiri ike o. Jee pipe jee pipe Adam very important in everybody's life. Adam priceless. Ogechi the priceless n'ụwa. Adọrọ enwe a na-ahụ m daa ụdị mmadụ m na-adịrị ụdị mmadụ m na-adịrị even enwere 12 points agụụ ga na-agụ mmebe ejighị m ahụ ọdụ I cannot cook. Ị mana ịpụ dị gaa na nke mma m shemomekila muri ọwa ịga na nke any of my sisters ị na mmadụ ihe na-enye m nsogbu anything personal. You want to go? Because I believe in that I can enyefe onwe m everything. That's my life. If even any of my sister mere m nka but all ha na-abịa na my house almost more like because how maka na-eshi ite ịmaghị waka na-eshi ite. Don't worry, just dey watch na Facebook we dey o. Aka na-eshi ite ka m wụ ịghọtago eso wụla m shiri ha ga-akpọ ụmụ m gịnị ka mmanụ shiri taa biko ọnụ nga ahụ agwakwala na m abịawala and ụmụ m wụ all because all their aunties feel me. So amanụ m ihe ọgụ mụ na akụ ji awụrụ gị problem ọ bụ ị gaa like ka mụ na akụ lụọ dị ọgụ. Relax, enyere onwe gị nsogbu, allow us to fight the fight. Ịghọtago and ọwụ ụdị ọgụ akụ mụ na akụ ga-atọ ụtọ na blue app a. Imagine, hey, odogwu m nna m o, akụ mara mma anwụ ka ahụ ogologo ime ya nwokere mma onye kọntaktị ya na-enye ndị mmadụ egwu ee onye na-ana ihu ndị lokal locality a place called the senators governors ee ugo nọ n'ụlọ abụba ya na-ere n'ahịa ee ugo a na-apụta daa anya hụrụ ugo tụọ onye ugo because a na-ahụ ya daa agụ onye udo ya na-edo na mba niile onye mere Facebook ji esi ọchị onye jirila amụ udela kpụwa ya ha n'ọnụ ya na-amị amụ ya every night ee nwoke mere ube udela epefọm gba mmiri akụ na mmiri akụ onye kwe mere ugboro ya na-agba nwoke mere udela ya na-agba anyị si enwere ya na-akpọ arenji n'ime nga ee ọ tụtụrụla ụmụ nwoke ahụ mmiri chie gwa ha datị odogwu na ibe ya ha n'ọnụ akụ dị m ọma chai bịamanụ bịamanụ bịa lụma m ọ na-enewe ihe jee paịpụ you don't cast iwe onye agụụ gaa gbaa mbọ ghọtago gaa gbaa mbọ odogwu nọ na nwoke wa akụ onye ego ya na-enye ihe ndị na-ero egbu nne ee onye asị biko chọrọ 10 million oge echi gwa na-akụ gwa na-akụ gwa na-akụ gwa na-akụ ma asị ka m agba ya they go and do for work akụ edi too much. It is too much. Let's continue. Akwesị na ọ ga-eshi gị n'ọnụ, aga m adọgide gị, ọ ga-eshi gị n'ọnụ. Jepak, ọ ga-eshi gị. Ị ga-enwe peace. Mana kpa eme ka emekwube ekwu ga-agbapụta. Ah, Jepak, agbaala m gị saga complete 10 hours eliteghị m ọtọ. How many ka m gbabere gị esikwa m ọrụ ya o? Arụrụ m 16, 9 shifts maka na ọhịa. Enwe n'ebe m eje hụ relax agba gị wọọ. Amebeghị emere ahụ ehu mmaga ọkụ mmaga gwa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  obidobe ebidobe. Nwaanyị wetara ego nye gị tinye na business, supplies ya ahịa up to today, never supply and finish. Ị na-eko na-eko king of internet, king of internet, king of internet. I were ego nwaanyị nyere gị na-azụ ahịa mbọsị ọ ga-ere ji. Eh? Biko, gwa Jepak sị nwaanyị na-arụ estate. Nwaanyị na-arụ estate. Ụmụ nwaanyị na-eme ihe dị egwu. Nwaanyị ga-emepere gị account ya like this, ga na-ahụ billions. That's nwaanyị gwere lee ego zụọ ahịa dịka onye m na Jepak arị nwoke ewu. Ị ga-emeli ụdị business m na-eme. That's how butere m that amount of money as ibe m o, ụkwa naanị m o. Ya adịghị so worried. I'm a businesswoman. Let me tell you, as time progress, I'm a shigi my pig house, multi-million naira business. Bido be you. Orube de ka just ihe mbido. Ihe ụmụ pig m na ebidokwara m ya past months ago. Ọ nwaanyị achọghị ịba na like that's your akpọfuru akpọ gịnị gịnị a na-akpọ ya. Gịnị na-akpọ gịnị akpọ ihe a na-akpọ u u o gịnị ama na nwaanyị na-enwe business. So mpụta na-achị gị my farm, my pigs business ha imego ole ndị imego ole m ga-eme ka ma ọ bụrụ na m rema pig pig m bido produce wa every day, imego ole m ga na-eme make ya less than 50 million a day. I am losing. Go and do it. Ebidobeghị m ebidobeghị m ebidobeghị m the 10 years enwere m places m haziga for them. Gaghị ha na-akpọ nwaanyị ime business iwe onye ara ajụjụ gị amaghị m ebe Anambra ka echi gị ịma ihe na-egwe m iwe wụ iso na mba na-ese iso na mba ebee ka brain Anambra man nọ gị na I fucking don't know. Ị mana ọ bụrụ na m nọ na Naijiria, enweghị nwa Naijiria ga-aka m ego enwe the opportunity of farming nọ na Naijiria because echiri m na mbụ mara ihe wụ enwe ihe ka ọrụ aka and the business ego enye n'ụwa, but ịnọ Naijiria anaghị eru gị n'ala ego ndị ị na-anata. Ịma na mmadụ na-eji from 1 naira to make 2 naira anata ego eri ya n'ọnụ kpọrọ nwaanyị n'ọtụ. I spend too much money n'Uju. Why would you spend too much money n'Uju while enweghị the same amount in your account? Gịnị mere ị gaghị achọ Uju, biko Uju bịa ka anyị mepee restaurant, ego a m na-enye gị anyị ga-eji ya anyị emepe one restaurant. We work so hard from one ga-emepe two as onye nọ on ground na-arụ on business ya, but ị nweghị that IQ him awụ Uju dọbara m ọkpụ na-achọ Uju were were ego dị a ego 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 adachiri go Uju dọbara gị ọkpụ gara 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 gara. Uju eshiela gị iricha nna ebe ka nna ọ dị ka odogwu nke abatago m gala ego ga-enye m 100,000, m ga-enye m 200,000 ọ bụla nga bread gị kwụrụ ịba 200,000 ahụ odogwu ahụ nyere gị. You can use it to start small. Another odogwu enye gị 200,000 gaa ma ya dị a Uju racha gị ọkpụ gaa baa dị a gaa rie eri from 200,000 to all these contacts ị nwere gaa na-anabata ha ha bịa na gaa bịa na patronize your business contact a niile ị nwere. But nga i brain gị lara wụ ime ikpu gị ime ikpu nwaanyị ime ikpu nwaanyị ọbụla e nwere ihe mere today ịhụ na ndị ọgwụla ịyakashi ha n'ọnụ ga ịyakashi ọnụ mebe a case close, case close. Nwoke ihe ọzọ pụtara gị n'ime dan ihe kasị ya n'ọnụ. Uju ebee ka ị nọ mgbata? Agara m ọzọ obodo ma mkpụrụ aka taa echi mara aka nwanne echi agara m Lagos. Uju anọghị dị a mrụ aka efata. Uju chere ya wụ girlfriend ọ machi Uju wụ Uju amacha ya multiple among all but ọ ya na-eshi nri so ekele m na ya bụ girlfriend ya bụrụ ka ijiri akpọrọ otu nwaanyị. Another one or by this time, it can even one of the hottest restaurant. Because let me tell you one thing you don't understand. And when him I will keep repeating it. You only want a little brain of mine, eh? With your contacts, it can be one of the richest Igbo content creator in a blue app. You know why? Because I have my contacts, in my contacts. But my contacts got fed, they fed they. Those your contacts fed go. Now listen, all these people in Ghana etiri mkpu nọ na Lagos. I wouldn't name manage mepe head ka small place ha bịa gechi ha biko na business ga you need to do a little support. Ha go di him again mega, but then every day they go they know they see what they take am do. Ha hụzie gị asị nwanne na 200,000 enye gị ya because ọ ga-abana gị uru. Anambra people gị na ha dị na mma. They could have supported that your business from A garia B. I nwekwara no brain. Do you have brain? Akwa onye nwere brain na-eche. I nwere somebody like Uju that cooks very well. Imana eating of food we ihe onye ọwụla is inevitable. Is everybody ga-erila nri. And plus all these people, if you have Lagos ahụ gị na ha na-agbakọ ya na ahụ ha, ha bịa na nke gị ha ṅụọ dị mmanya rie diri kwụọ gị ụgwọ. Isi na biko nụ, unu ahụ na ka business chegbe nna unu ga-amanyere m aka n'akpa. From A ga go B, from B ga go C, onye kwara gode brain ahụ. Ị mara na from there, all these people nọcha obodo oyibo nke na-arụ ya tụbata ya gị mere ya nke shift before you know it. Ya bụrụ na J Park agụọ n'ebe a na o J Park nwe ụlọ ọ gụrụ na Lagos ebe ọ na-ere ahịa. Sense gozuru enwere ke a gwara gị kọntaktị a niile ị nwere ya bụrụ na e nwere place ị na-awụ a na-ama ego aka n'ọnụ, those kọntaktị agbakọ na-ama ego aka n'ọnụ enwekata ka ị hapụ succeed in life. All this ihe ị na-ezuzu ị ga na-eji Facebook ma ọ kwụrụ ụgwọ ma ọ kwụghị gị ji ya na-apasịrị time. Nwaanyị nwere chikwanuri Eva ga Eva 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 come oh Eva nne m ị nọ nga kemma hụ na ya there. Oh, Eva akụkọ the comment oh. Akwena he has been begging Akụ Zion money since we dey Egypt. Chineke ekele dịrị go. Chineke ekele dịrị go. Eva request na. Eva request biko ka m gbara tọọchị before Eva ana m apụ apụ biko. Request ka ịhụ na ahụ na nna akụkọ dị comment o. Eva nne m nwaanyị otu n'ukwu. Nwaanyị otu na ya chọrọ ime J Park ahụ ịma na ndị otu n'ukwu na ahụ ka ọ na-achọ. Eva ajụkwana na ọ ga inye gị ọkpụ. Eva ajụsọ ọ ga inye gị ikpu. Gaa imo achọ achọ. Oh, Eva nwere na klaasị. Eva awụnụ local shit of ihe ndị ị na-eme. Ị ga-akwụlụ ị ga can you take care of Eva? Eva webiri gị. Eva request Chineke na ahụbe amadị m si nọ here. Na ekwela ọrụkwara ya egbe na mgbe na m eye problem. Ihe eye problem m ga-eji agba J Park wọ. Na ọwa ahụ bụ ụra man. Ọwa ahụ bụ ụra shi. He has been begging Akụ Zion money since we dey Egypt. Ask Akụ Zion, no gree give him. He started fighting. Exactly. Oh, we are. Yeah, she's here through that place. Benamo. Of course, if all the now, request, request. Now, the back I may go on galanya. Gibuwa. Ogechi, ilechara kpọọ akụ akụ nyere gị nri nye gị ihe niile nye gị feed you lodge ya gị na họteelụ nye gị nri ege nwaanyị gaghara ọ chịrị dadi obi ka obi ọwụkwa ya kpere ọ ya jiri aka ya kpọrọ. Akụ is innocent on that area. Akụ anaghị eme like that. Even ihe niile ha gachara ha ahụhụ akụkpọ nwaanyị akụ akụ nwokere respectful. Ọ na-respect nwunye ya. Enwe onye hụ shi akụ họteelụ ahụ n'ụlọ o techara unu enweghị onye unu hụrụ akụ kpọrọ nwaanyị leta. Onye na-akpọ nwoke. If I request biko bịakwara anyị kpoje begi begi man. I did not get the 10 million from Akụ. I did not get it. If I request until you please. If I request na onye m na-achọ ya ọ na chee bụ ka ebe ọ nọ na nne request na if I request ya no nne request anything mekpọbara gị here biko. Hey, ahụ ga-ahụ m gị na this request ya nụ. Nna request o. Iva biko request. Ka ị bịa anyị hot hot na this afternoon. Amakwa m sho nọ here kemma o. Hey. Nne m eji m iwe eji m iwe this ịma anya m na-emechizi emechi. Ara ube m ụra. Nne m ee ahụhụkwa m ya o biko request. Iva come biko. O mere ọdụ m chọwara gị sị ma ị mere travel sị gị ya anyị ebido this woto woto back. Ghọtago? Nne biko request ya. Ụmụ Zion geenụ m ntị, ndị na-efolo m geenụ m ntị, ndị hitikwa n'oge echi natural ka ahụ gbasara unu, I don't give a fuck. Ọ bụ unu ka m kwuru bịawa Zion. Unu ekwekwala in any condition, in any account, somebody ihe ọ na-abịa ebele m unu, ndị chọọchị, ndị ụka na-agbawọ, ndị ụka na-agbawọ. Remember you once defended him o, ya support gị. Epekwala that rubbish attention. Nyenu ya hụ woto woto. Na-ewotonu ya hụ. Ekwekwala anybody subdue gị from not defending Ebuka Obi o. Ebuka Obi is what you got, and you will defend it with your heart. Ekwekwala anybody deceive gị. Hey, ndị Zion na-adị ka ndị terrorists. Hey, we agree. Oh, we ka anyị nọ na. Na the terror ka anyị nọ. I get terrorize anybody that will terrorize us. Ebe nu si na Ebuka Obi problem unu. Ebe nu si na Zion problem unu. Ebe ahụ ka anyị kwụ. War without end. Until unu respect onwe unu. However, na chọrọ ya, ndị Zion na-achọkwa m ke peti peti Christian anọkwa ka ma na-destroy what you believe in. Chụ ya chụ ha with your full force. Ya wuru chi na akpọ m ya na ya. Awụ m a radical Christian. A na-akọ iri. Defend whatever you believe in with all your full chest. Don't mess for any bother. Ejikwala ihe ọ na-ekwu, ihe a jee paakị na gọvanọ ozu oshi na-ekwu, ee lere ndị Kristian ha pụta na-agba mmadụ okwu a ga-agba gị ya agbawa gị obi. Gwana ya hụ ka obi ya si n'afọ ya pụpụta ya. Gwana ya hụ ka obi ya hụ si na afọrọla enwere elidiri ka a ga-agwa ya data afọ ya akpa. Data afọ ya n'ịtụkpala gwapụ ya hụ ka ọ gbapụ ka o si from obi gbapụ ya n'afọ. Ohe ị ga-eme ya. Fire to fire nye ya hụ with no mercy. Let them talk. We cannot relax. However they want it. And then yeah, I did in bad man. Christian. I everywhere. I everywhere. Ọ dị ka Iva dị busy amụ. Zion chụnụ chụnụ ndị na-achụ unu. After all, ha nọ na Bible ha na-ekpu fire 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 them. Fire them. Ahụ ga-emechi ya mee taa. Kedu ọdụ? Finish them. Those that want to finish you. After all, ha pụtara na-edefend ndị fada ha sizi ege defend Ebuka Obi. Enwere fada ka Ebuka Obi. Enwere fada ka Ebuka Obi. But they can defend their own. We cannot defend our. Na lie yo. Ya unu chọrọ. Ọla nu dị ọchị ejiji eyi ime ọkụ gbuo asụ. We are ready to accommodate it. Ya gbọga gbọnyụ ọkụ anyị afee ya ọkụ ọzọ. Na ha eji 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 agbọnyụ ọkụ. Ya sụnyụ ọkụ anyị afee ihe ọkụ ọzọ. Anyị aga ekwe. We no go gree oh, we no go gree. Ebuka is our own, we no go gree. Ekwekwala ka anybody tanyo your spirit. Don't allow anybody. Shege, ndị Zion, i kwesịrị iri clone, i kwesịrị na lie. Take your possession. Take it by force. Suffer not the wind to live. What are they are witches and wizards? Ekwela ka ha kuru ume chụ ha. Rubbish. A na-akọ eri. Abịa demoralize that spirit gị ka ha jide na Ebuka Obi gbarawa wall. Ka ha jide na ya gbarawa bọọlụ. Anyị na-elezi gị like this. Na-ele gị. N'ala yo. See, enwere different department na Christianity. Ndị anyị na anyị dey-defend the war. Ndị na-akụ aka kụwa aka. Ndị na-ekpe ekpere ekpewe ekpere. Ndị nọ spiritual nụrụ. Are the 7 disciples nsoro Jesus. Anyị join on one side. Side anyị anyị tiri wee here. Ndị na ebe ahụ tiga amen. Ndị na-agụ Bible a na-agụ. Ndị na-eme ka ha ndị na-akwụ aka na-akụ, ndị na-egbu egwu ana, ndị na-enye test, ndị na-coordinate testimony na-akọ. Nwere different department. Department anyị ụkwa anyị nọ here. This is our department. Don't allow anybody to deceive you. We have chosen our department. Ebe a ka anyị nọ na na-defend what we believe in. Hello, Gapita. Ntị ya na speaker. Okay. Okay, kwuwe. Ọgụ a na-alụziri ha ọgụ karịa because o nwere mgbe Ebuka nọ na-ekwu na sị na ọ dị ka nọ na ndị Ebuka na-agwa ha na-asị ya kedu ka unu esi wee nọrọ nwaanyị buru pụta ọ na-akọ na-akọtọ chọọchị ya enweghị ike imepe peji mepe ihe na onye gwa gị ofu ikwe ịtọ maka oge esi ka o ji were agwa ịmaka na ọdụ ka ọgụ na-alụrụ ha ọgụ eweziga gị nwaanyị nwekwa onye Zion onye ndị ụfọdụ na-eji ha agbara view ha dowe isi ha dị a ha na-epele Peter Obi ọgwụla ọgwụla. Sometimes amụrụ m anyway ụmụ nwoke be anyị Chineke mere ụmụ nwoke be anyị ebere anyway ọnwụrọ m ọja achọrọ m ije jee weta m okwu ebe ndị na-achọrọ ịbanyere onwe ha uru. In this life bụ ị gaghị anọrọ maka na mmadụ enyere gị ihe ije jee ọgwụkwala o akụ enyeghị onye ego. That is it. Go and make your own money now. Thank you. You're a man. You're a man. Ọ depend on nwoke ibe enye ego. Why must you depending on your fellow human being? Ihe aka na ụkwụ ejiri gị. At least just like o nwere okwu ikwuru ebe ihe a ezigbote advice. Ọ bụrụ na this guy mepere joint small okwu ebe o nwechara ndị niile ọ nwere maka Chukwu ihe niile na-atọ obodo onye bata ọ nọ na nke ya. Before you know it ka ngwa gị small joint onye anụ nwere emepe onye si ebido nke bido Obi Cubana anyị na-ene anya ka o si bido onye ga na-ajụ onwe gị ịma na onye ọna na-enwere business IQ ma ọ bịa ọ ebe onye a nwere na Facebook ọ gwụla. They believe or not, no, Facebook ga-enye ha ego. Ọ bụrụ just like you said na ka m gwa gị eziokwu because ndị na-ahụ nwere na o ji eje lụta obere joint joint osie taa gbaa ana nwere etu ọzọ before you know it ọba otiwa otilie akwa ọkụkụ ji dibịa megide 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 wee dibịa lụọ two hotels. Thank you. 20 years. It's not like ịma na onye a nwere brain. Oh, Akwa Okuko is a replicant of an Anambra man. Before brain, that guy is too much. I'm telling you, that guy is too much. Where that you hear the mother, Thank you. Thank you. Akwa Okuko is a business IQ Anambra man. But on Akwa Okuko, hey, hey, Akwa Okuko, ne Akwa Okuko was nobody when he came on social media. He ejira brain Anambra. He in Anambra were as I 1 naira. Yeah, 1 naira. They will make it to be 1 million naira. I'm Nigeria. I'm America. Na toss mmadụ. I'm Nigeria. Ụmụnne m niile anọrọcha here. Enye m ego m ebido maka Chineke. Eh? Oh. Agwa gị Jpac enwe brain. I want to show you a little sense in on here. Connected with it. Eh? Contacts in no winning. Jpac will never be poor. Yeah, with a woman in my relation. Makachi kekere. You want all these contacts, you call about Lagos. He before even 6 of them be one place. Na na get to business is slow. He got 1 million. Table. I'm a Igbo. I know how Igbos does things, especially especially all these rich men again. Especially Branda. 2 million. You transfer is very easy. Oh, you need to because nature expand. Before you know it, eh? Before you know, because how because you're not doing anything. So what are you going to beg that all EGM? You know, beg EGM wedding. Wedding. It got Japan. And I Japan nigga can not Nigeria HM Lotao. I know they come. It got no there. It Jap up why? Okay, in a Jap, it got no eba. Can you walk by be lazy? Be lazy. Be lazy. Educate school label. You have to start from school. Oh, now now Facebook you can create. Anyway, on Facebook na new nego. Unu enwe ke nwere enyi, none of you ke nwere sense. Down on every day. Papa nwaanyị ke gara. Nga ahụ ka ị na nne nọrọ na builduola ihe. Ebe ya abroad ga-awụ izu ke kpa akụ chọrọ iji ya visit ya na ya alakpuo. Ya bịara vacation ya alakpuo. Unu a na-ezu. Ọ dị ka ịva dị nwanne ma alakpuo. Ịma na gị follow m, no matter how you hate me, ị ga-amụta ihe. Ogechi is full of wisdom, believe it or not, it doesn't matter. All a natural gift to God nyere m, and nobody will take it away from me. Bet it, believe it, argue it, na your business. It's none of my business. On that note, if you have anybody that wants to learn work, learn acquisition work, go to Enugu. We have a place we provided for the poor. Both the poor, both widows, ga-amụ aka ọrụ, ndị chọrọ ịbara onwe ha uru, achọghị ịgba akwụna, achọghị ịbụ kidnapper, achọghị ịdị messed up like J Park and the governor eziokwu. Enwere ebe m providere ị ga-amụ ka esi adụ akwa, mụọ ka esi eme isi, ji ya baa n'onwe gị uru. Everything is 100% free. I'm not collecting money. And also, I'm looking for a reliable person na Anambra State. You know, achọrọ m ime ya Nnewi be anyị. Specifically the location Nnewi be anyị. Ọ ga-awụ Nnewi town. That is the place I want to do it. Now, also, achọrọ m another person n'Owerri. So if you know you can handle it, ana m emekwa thorough investigation. Ghọtago? So we can do that. On that note, see you when I see you. Remain loved. Bye for now. Which video can I show? Or video of the those ndị a na-eme ihe acquisition ahụ. Hold on. J Park. Hey, Nwagu. I see you have good. Ewu, Nwagu nne m o. Good will. Ewu. For humanity. Chei. Lekwa Nwagu. I see you want to reach out to as many people as you can. Chei. It's okay. Chei. And for you to remember Nigeria. Chei. And try to make the city. Chei. Improve. Hey, lekwa Nwagu nne m o. Because like I always say, Oh. a creative mind Chei. is a fertile land for growth. Chei. Lekwa Nwagu nne m o. And I've seen that a lot of poor people in Nigeria Oh. are going through hard times. Oh, Chineke And it was gọzie because gị. of people like you Oh. that made me say, let the poor breathe. Ooh, this boy with talent. Ojiga, ojiga, onye a. And for this and everybody watching from all over the world. Chei. Oh, Nwagu nne m o. Eh, lekwa egbe nne m, egbe nne m ajoin alụ. Hey, egbe nne m ajoin alụ. Hey, Nwagu nne m. Biko ga join anụ Nwagu nne m. Forward, forward ever. See you guys. Love you. Love you. Hey, Nwagu nne m o. Chei. Bye bye.